ndị nke m ekene ọma no ndị nke m ekenekwa m unu tata. Afa m bụ Ngozi Chukwuka Adaobi Ijele. Ama m na tata pụta dịla anyị niile mma n'ebe anyị anọ na. Anụ m ekenekwa unu n'ofu n'ofu. Anyị ma na anyị nọ n'ọnwa ana. Ọnwa ana na-abịazi na njedebe. Ọnwa ana na-abịa na njedebe. Ọ bụrụkwa na ọnwa ana bụ ọnwa anyị nọ na ya kịta o. Ife m na-ekwu bụ na anyị nọ n'ozi ọnwa ana. Ka m kọwakwa ọfụma. Anyị nọ n'ozi ọnwa ana. Ndị nke m ụmụnne m. Ozi m na-ezite tata bụ ozi ọnwa ana. Mana anyị ma na nke bụ ezie bụ na n'oge kịta bụ ọnwa alụkwụsị. Ọnwa alụkwụsị na-abịa n'isi njedebe. Mana anyị nọ n'ime ozi ọnwa ana. Dịka ọtụtụ n'ime anyị si wee malụ na ozi ma esorozi ụdị esozi ọnwa ka o si dị maka ifi na o nwere oge m na-aba anyị nọte aka maka ifi nke a m chighata ọzọ oge m chighata bidokwa ebe m kwụsịrị oge m na-anọrọ ya wee malite ozi ya na ozi a bụ ozi ọnwa ana. Ozi ọnwa ana na-abịa n'isi njedebe tata. Nke a bụ ozi ikpeazụ n'ọnwa ana. Ozi nke na-ezite n'ọnwa ana. Ozi nke ikpeazụ. Ya na ọnwa ana na-abịa n'isi njedebe. Ozi ọnwa ana na-abịa n'isi njedebe. Mana ọnwa anyị nọ n'ime ya bụ ọnwa alụkwụsị. Anyị nọ n'ọnwa alụkwụsị ya bụ na ngwụsị arọ nke ndị Igbo. N'ọnwa ụzọ alụkwụsị. Ụzọ alụsị. N'ọnwa ụzọ alụsị. Maka na ọtụtụ n'ime anyị amarọ ife alụsị bụ. Biko inwe ohere jee nene ozi ndị azi n'arọ gara aga. Ozi ịnọ ebe anyị kọwalụ ife ọnwa apụta na ife ọnwa abụ ya bụ ọnwa alụsị nke bụ ọnwa alụkwụsị. Etu anyị si wee tụsa nkọwa afa ndị ife afa alụkwụsị pụtalụ. Afa alụsị pụtalụ. Ife alụsị pụtalụ. Biko onye nwee ohere ka o jee nene maka gịnị na ozi anyị kịta kwesịrị ịdaba kpọmkwem n'ozi ọnwa alụkwụsị. Mana maka na m nọ be anyị ọnwa 6 ozi m niile wee naghachi azụ nye dị m esozi ozi a n'oge ọ kwesịrị ịbata. Ama m na onwe ndị ọ na-agbagwoju anya. Daalụkwa na ụmụnne m n'ebe unu anọ na. Nke ịbụ abụlụ na onwe ndị na-ajụ ese akwụkwọ akwụkwọ m akarọkwanụ wee pọblishie. Akarodo pọblishie chachale. Mana a ga-apọblishie maka na anyị ma na ozi a m na-ezite n'ụbọchị ọbụla m zitere ozi ọ na-ejezu ndị mmadụ. Mana ọ bụrụ na akwụkwọ ofu onye nwee ike ịgụa mmadụ na-abụ nwee ike ịgụa mmadụ 5 nwee ike igotia mmadụ 5 edebeli ya n'enu ebe a na-edebe akwụkwọ. Anyị agụ ofu onye nwee ike ịgụ ofu chapta ọmafe gụọ chapta nke 10 ọ ya agụ ndị ọzọ. Ya ka anyị nwee ndidi na anyị ada agba ka anyị data ego. Ọ bụrụ na ife anyị jepụta bụ ka anyị bịa akwụkwọ lebe akwụkwọ wele ego wee na-akpa aka ebigoli ya akwụkwọ sinsi maka na otege desinya bụ akwụkwọ. Mana m si ka m bịa tụnye azụ ife dị n'ime akwụkwọ a maka na nkọwa ka mma maka na a na-eme Igbo eme ada ede ọ bụ ife alịlị. Ọ bụ ife mwute na ife alịlị na anyị nọ kịta na-akọ Igbo akọ ada eme Igbo eme. Igbo n'onwe ya bụ nyanwa bụ elili na akwala nke kelụ mụ na gị. Ya na anyị na-ekwu maka akwali ka anyị ghọta ya na Igbo bụ ife ejikwa anyị ụdọ ejikwa anyị akwala ejikwa anyị anyị wee na-eme na-ekwu na-aga na-afụ na-anụ ya nọ. Nke a bụ nke bụ Igbo emere ya ka ede ya n'akwụkwọ debie mgbe ọ sọrọ onye oje gụọ Sam 1
mgbe ọ sọrọ onye ojie daba na revelation mgbe ọ sọrọ onye ọ gaa na Matthew mgbe ọ sọrọ onye ọ gaa na Leviticus emere Igbo etu a. Igbo bụ na gịnị a bụ ofu maka na aja ana Igbo ka mụ na gị bụ aja ana Igbo ka anyị bụ onye a bụ ife a anyị na-ene anya ya na-emere ya ka omimi dị iche anyị nwa dị iche emeli aka fa niile bụla ofu ya nọọ ife alụ ka ọ bụ lee na a na-edi ya ede na-akụ ya akọ ada akụ ya akọ. Igbo dịka ume a na-eku eku onye na-eku ume amarụ na ọ na-eku ume mgbosi ọbụla ikubele ume ma na ị na-eku ume ma na azụzụ na-eme gị maka na ikube ume ma na ị na-eku ume ma na azụzụ na-eme ọ bụ na azụzụ na-eme nke a na-akọwa na ijiri arụ nke a na-akọwa na ọnya afụ na arụ adịrị ya maka na ekumume bụ ife a na-emeli ma amarodu na a na-eme ekumume bụ ife a na-eku amarodu na na-eku ọ dị mfe etu a ka ime Igbo dị nya na mgbọsị anyị debele Igbo edebe mgbọsị anyị kwubele Igbo ekwube mgbọsị anyị na-agbakọzi agbakọ na-akụ Igbo mgbọsị a ka anyị ghọta na arụ adịrọ Igbo maka nọọ ife a na-eme ọ dị ka azụ nọ na mmiri chọpụtazi na o tinyere ike wee na-egwu mmiri ịma na azụ akwadobego ọnwụ maka na azụ na mmiri bụ ofu. Ọ dị ka nnụnụ nọ n'elu chọpụtalụ na ọ na-efe efe mana ọ na-etinyezi ike efe efe ịma na nnụnụ ha n'ọnwụ elugo maka na nnụnụ n'ikuku bụ ofu azụ na mmiri bụ ofu. Igbo na omume Igbo bụ ofu fadịrọ iche ya wee nụ ndidi ụmụnne m na ọ dịrọkwa n'anya n'ọkụ ije abụrụ ije eji ọbụrụ ngwugwu a ga-atọgha adị enwe mbụ maka ndị na-ajụ ase ka m nwekwara kịta agwakwu na ụmụnne m na oge elugokwa dịka agba mụ na ana Igbo dịka agba mụ na aja ana Igbo gbalụ ọgbulu n'oge elugo ụmụnne m na ana m aja Igbo ana m echigha Igbo ọzọ ya na obele oge ọ dị ka ọ ga-adị ka ọ m na-alụ amalụ m ife m ga-afụ ọ bụ na ọnọdụ dị mma anyị na-akpali ọ bụ na ọnọdụ adịlọ mma ụmụnne m ana m aya unu ka unu nwee ndidi ka nje jụta akwụ maka na ka mụ na gị nọ na mba gị nwa bụ onye Igbo ọbụla nọ na mba mụ ị na-eje ụka mụ ị na-aka ala adura mụ ị na-aka Anglican mụ ị na-aka Katọlik mụ ị bụ Muslim ifesokwa gị bụrụ ofu okwu m na-achọ ka ị malụ na mgbede a bụ ka gị nwa na mụ nwa ka anyị rabụ ndị Igbo ọbụla nọ na mba nọ ka anyị malụ ofu ife o Igbo zitere anyị ọ ndị mbụ na ndị egede zitere anyị ọ ndị ichie zipụtara mụ na gị mgbosi ọbụla fastchọlụ mgbosi ọbụla fakpebilo fakpọna anyị ya na adịemie na m adị abụrụ onye omenani adịemie na m abụrụ onye ọdịnani adịemie na m ada agọ mmụọ adịemie na m okpolo Igbo asị mgbosi ọbụla fachikwata asị na oge ya ezue akpọna onye a kpọna gị kpọna anyị ya na onyinye amala ka anyị nọ n'ime ụmụnne m mana ofeke aghọtara ofeke chie na ọnya na-eme ya na ụmụnne m unu ga-enwelu m ndidi ozi abịasịa ozi ọzọ aga m ezitelu n'ofu ozi tupu m pụọ ọ bụrụ na m jebe ana Igbo aga m anọ izu ụka isii wee chighatakwa anyị na-anọkọ ya na ọnya bụ nke m site ka m gwakwa unu ọzọ n'oge elugo anyị ga-eje jụla akwụ maka na ọka o si wee kwesị ya na aga m apụ jetalụ unu jee wechitalụ na aja Igbo wetalụ na anyanwụ Igbo wetalụ na ike Igbo wee chighata maka ụfọdụ n'ime anyị ma na-enwe ike ijenụ
ka m jezie ka m bụla anya unu ka m bụlụ ntị unu ka m bịa ka m kọọlụ unu ka m si je ka anyị ghọta na ndị mmadụ ka bi n'ala Igbo na fa akara gbafusi maka na ọ na-aga ọnọdụ na mba ife anyị na-afụ ife anyị na-anụ abụrụ ife ụjọ na-eme mana nke a abụrụzia na mmadụ ama na ana ebe o si bịa ya na ụmụnne m ana m eje ka m jee bụla anya unu ka m bụlụ ntị unu ka m jee malụ ka ife si adị ka m bịakwa gbakwala unu ama ekene ọma ka m ji bịa tata okwu ọzọ m na-achọ igwu unu bụ nke a maka na mmadụ anya nọ na mmiri ncha na-abịa anya enwerọkwanụ m okwu ịnọ enwerọkwanụ m okwu ịnọ ụmụ ghajikwala aghaji ụkwụ ịnọ m dakapụsịkwa dabasị ọfịa nya biko na ọnwa onye n'ime unu na-ana Igbo nya egie na-eru nnọọ ka osimiri Ọnịcha nya kpatasigo unu nnọọ na-aghafu ọ bụ na onwe ụgbọ idebele ebe a ị na-ada agba bụ na onwe nke idebe na biko o lota m anọkwa m n'ala Igbo na-amakwa keke o na-amakwa ọkada o nya inwekwa ụgbọ idebele ebe a na nwere ife iji eme lụtakwa na nwanne ya o zitekwolu m ofu ka ọ na-ebu ya alị m ma ọ bụkwa ka ọ bụrụkwa ya maka na ọkwọna ya na ma ya nọrọ ebe a na-gbachi nkịtị dịka a ga-asị na a na-eme mana ada eme ụmụnne m nekwana ya nke a bụkwa nke na-akpa m onye nwekwa onye na-ana Igbo ma ọ mara onye na-ana Igbo nwekwala ụkwụ ịnọ na-ajụkwa ezigbo oyi maka na mụ nke njelu mbụ na m akara wee recover si unu folia kwa ụbọchị ara ajụ m nke ife na-eme ọkwa nke m jele eje ọkwa anwụ so no ọ bụrụ m nwa melu m ji wee nwee mmadụ ya dịka nwa nwelu mmadụ onye aka m ji na-akọ na m nwelu mmadụ ada anwa so na ọnwa onye nwee nke o debele ọ na-ada agba anọ m na building materials Ọnịcha ebebe m dị ebebe anyị dị tụalụ m ozi ozugbo si nne mba na ihe ata afụfụ a na enwere m nke m na-ezite ya na ebughali enwere m ndị ya anya m na ife m na-enwere ọ bụ ụkwụ ịnụ ọ bụrụ ọsọ m ụdabala ogbenye mbụ so na m aya eje ori onye ka m ji na-emeka unu malụ daalụkwanụ ya na-etu aka ọkwa m ga-amata dị ka tupu anyị ebido ka m bịakwa n'onu mana nwanne unu nwere ọya agwụta 1 second unu mana nwanne unu na-aya ọya agwụta ọ ife nnọta na be Eliza mgbe ọbụla na-ezicha na-apịacha oke ọ dịgokwanụ mma alisa akpagonu m na aka n'ere onye ọbụla na-achịgo unu na-amụ m amụ nsogbu adịrọ akpago m onye ọbụla aka n'ere kịta aṅụli ezigo onye ọbụla obi ka anyị bido na ụmụnne m tupu m bata n'ozi m ji bịa taa o nwere abụ m ga-eji wee malite egwu a ozi a m ji bịa tata ozi nke anyị ma na ọ bụ ozi m tata bụ omenala otu ọgbọ Igbo ife ọ na-akọwa bụ na otu ọgbọ Igbo so na omenala Igbo ọtụtụ ife m na-abịa akọwasị ebe a bụ ife ji Igbo maka na Igbo dịka ụda ekwele ekwe nkata akpala akpa ife akpatali o wee bụla ife ọ bụ onye ka anyị na-atụsa ya na otu ọgbọ Igbo so n'ime ife Igbo ji bilu ife Igbo ji bụlụ Igbo tupu nzite ozi a anụ m enye ekene nke pụrụ iche n'ebe unu bụ ụmụnne m nọ n'oge unu na-ewepụta na ego unu na-ewepụta maka na oge ka unu na-ewepụta anyị wee na-anọkọ ego ka unu na-ewepụta wee na-egota data anyị ji anọkọ
wee na-ekene unu n'ofu n'ofu si na anụ m enwe nchekwube na ozi anyị na-atụsa na ife anyị ji atụsa ya bụ ka o wee kponie mmụọ anyị dịka anyị si kwu na onye maala ọnwụ ya dịka onye Igbo obido kepụtaba ife ga-eme ka Igbo dị dịka echi na echi ada agwụ agwụ na ọ bụrụ sọsọ ikwe n'ọnụ bụ okwu na Igbo ga-adị dịka echi na echi ada agwụ agwụ ya na ọnya ka anyị ji ewepụta ozi a anyị na-ewepụta ozi a ka ọ na-emetụ anyị na mmụọ ka ọ na-aba anyị na mmụọ ka ọ gbanwee agwa ka ọ gbanwee echiche gbanwee agwa wee nwee ike ime anyị ikepụta ife ga-eme ka Igbo dị. Ọnya ka m ji gbaa akwụkwọ ma Igbo-ness, Igbo-bility. Ọnya ka anyị ji na-ezite ozi a Igbo-ness to Igbo-bility na onye ma ife o ji bụrụ onye Igbo, onye ghọtara ife o ji bụrụ onye Igbo ga-abụ onye na-ekepụta ife. Ya na atụmatụ anyị na-eweta ebe a o nwee nwaada anyị nwaanyị jie ahazisi ụmụ abụ dị iche iche maka na ife ndị a bụ ife anyị chọrọ n'ala Igbo. Anyị chọrọ abụ ndị ọdịnala, anyị chọrọ abụ ndị omenala, anyị chọrọ abụ ndị ọgọ mmụọ, anyị chọrọ ndị bụ abụ ndị Igbo Igbo kpọmkwem. Maka gịnị na ife ndị a niile so n'ife nwa bekee ji wee kpafuo anyị anya. Akụkọ niile m na-eweta, ozi niile m na-eweta bụ dịka o si dị tupu bekee abịa. Mana anyị na-ege ozi m na-eweta anyị ncha mana ọ bụrụ etu a m si ezite ozi a ka ọ dịzi kịta n'ala Igbo. Maka na anyị bụ ndị ekepụla ekepụ, anyị bụ ndị ekefula ekefu, anyị bụ ndị ekewapụgo site n'ife anyị bụbụla ife ọzọ. Ya na ka unu ra na-anụ abụ a ọ na-emetụta onye ọbụla na-anụ ozi, ọ na-emetụta onye ọbụla n'ụzọ dị iche iche. Abụ a m na-achọ itinye kịta bụ etu o si emetụta ada anyị nwaanyị. Ọ na-abụ abụ dị iche iche. Ya achọrọ m iji wee meghee ozi nke m ga-ezita. Biko nụ ka anyị nwee ohere nwantịntị oge ka anyị wee gee ya. Ofu oge kwu maka ndị si na afa anụrụ nwere etu ọzọ m ga-esi welite kalịa mana mmesịa nkọwala unu ife ọ na-agụ. Igbo
chilolowa Igbo bụ mmụọ mmụọ bịara ụwa site n'ala nkike ji okike ya ike aja na ya na edaja na ya kpọọ Igbo mmadụ n'ije ha bụ zara ụkwụsị na Igbo bụ mmadụ n'ije ha bụ zara ụkwụsị gbawara abụọ. Daalụkwanụ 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 nwada anyị nwanyị oge chukwu a na-ene nwada anyị nwanyị eze nwanyị oge chukwu a na-ene onye abụla abụọ na-abụ bụ efe anyị na ozi niile anyị na-ezi ya ọnwa Igbo maka na oge m depụtara ọnwa Igbo edepụtara m ya na-asị maka na ife anyị na-achọ bụ ife anyị ga-enye ụmụazị anyị fa ga-ejide wee ghọta na Igbo bụ ụwa nke etu bekee si nwe ụwa nke ka ụmụaka anyị wee nwee ike ịkọwa onwe fa ka anyị nwa wee nwee ike ịkọwa onwe anyị wee wepụta ọgụ arọ nke anyị ma na ọ dị ọnwa 13 na oge anyị pelu mpe na anyị ma na ife nwa bekee ji maa ya anyị na-abụ bụ Jenụwarị, Febrụwarị, March, April, May, June, July, August, Septemba, October, November, December. Ị ga na-agụ etu a ka ị wee nwee ike ịnwa ife ọ bụ ya na etu ofu n'ime etu esi amụ ife bụ iji wee bụ abụ ya na-arụ anyị ka nwaada anyị gụrụ n'egwu mụnwa ifugoni ya na onu ebe onu achala ugo mụnwa ama mbụ nwa abụ etu o si bụa mana ife ọ na-akọwa bụ na mbụ gbawala abụọ chọọ Igbo ife eke Igbo wee nọdụ nyefe agwụ nyefe ife ji ọkụ dịka chi lọrọ ụwa n'Igbo bụ mmụọ bịala ụwa site n'ana nke ji ike okikie aja anị na ede aja anị ya kpụwa Igbo mmadụ ụzọ ya bụ ụzọ alụkwụsị anyị nọ n'ọnwa nke ikpeazụ anyị si n'ọnwa alụkwụsị anyị abanye n'ọnwa mbụ ọ ya ka ọ na-abụ ọ sị na Igbo bụ mbụ bịala ụwa na mbụ gbawala abụọ chaa Igbo ife eke Igbo wee nọdụ nyefe agwụ na ife ji ọkụ dịka chi lọrọ ụwa Igbo bụ mmụọ bịala ụwa site na ana nke ji ike okike ya aja anị ya na ede aja anị ya kpụọ Igbo mmadụ ya na onye Igbo mmadụ bụ onye na-eso ụzọ alụkwụsị ya bụ onye bịalụ ime ka ụwa dị mma n'ụzọ anyị bụ ụzọ alụkwụsị ya anyị na-ekwu maka ụzọ ụwa nwa bekee anyị ma na ụzọ ụwa nwa bekee bụ alienation world of alienation European world view their world view is alienation world ụzọ Igbo abụrụ alienation world complementarity world mana nke a bụ itinye n'onu asụsụ nwa bekee ụzọ Igbo bụ ụzọ alụkwụsị ụzọ onye Igbo bụ ụzọ onye alụkwụsị ya nọ n'ime ka anyị nọ tata ụmụnne m anyị nọ n'ọnwa ana na-abịa n'isi njedebe n'ọnwa nke anyị nọ n'ime n'ezie bụ ọnwa alụkwụsị gị nwa bụ alụkwụsị mụnwa bụ alụkwụsị anyị nwa bụ alụkwụsị ya anyị na-anụ alụsị ka anyị ghọta ife ọ bụ ya ka m ji si onye nwere ohere ya jee ka o jee gee ozi arapụ n'arọ gara aga gbasara ọnwa alụkwụsị ozi m tata gbasara ọnwa ana na-abịa n'isi njedebe ya na ife anyị na-amụta bụ na onye Igbo bịala ụwa onye Igbo bụ mmụọ Igbo bụ mmụọ onwero ka ịfụ nwa anya ọ dị ka ikuku onwero ka ịfụ nwa anya ada afọ eneji anya onwero ka ịfụ nwa anya
ya na ọ bụrụ na ị na-afụ onye Igbo, ị na-afụ onwe gị, ị na-afụ m, anyị na-afụ onwe anyị, ka anyị ghọta na ife ndị a niile esitelu n'ike ana. Anyị nọ n'ọnwa ana, ọnwa nke iteghete, ọnwa nke ijite naanị ya kwụ ite naanị, ijite naanị. Onye nke iteghete, mmadụ teghete bụ onye Igbo. Ya na onye Igbo bụ onye Igbo teghete bụ onye ma ife. Onye ma ife bụ onye na-ewepụ alụ, onye na-eme ka alụ dadị na onye na-eme ka alụ kwụsị. Ya na ọnwa alụsị, ọnyanwa bụ alụsị. Ya na onye Igbo bụ mmụọ bịala ụwa site n'ana nke ji aja ana ya nekwu ya aja kafara na-ede nke bụ nni, ji, akpụ, poteto, ugili, ụdala, soursop, pawpaw, ife niile ị na-eli. Mana nke a bụ ife anyị tụsa anụ arọ gara aga. Anyị ga-akọkwali ya na-abịa ma oge anyị ga-abanye n'aja ana, banye n'ọnwa okike, banye n'ọnwa aja ana, banye n'ọnwa ede aja ana. Maka na anyị na-asụ Igbo mana anyị aghọtara ife anyị na-ekwu. Igbo zuru oke kpọmkwem, Igbo zuru oke ma nwa ọnya ka anyị ji nwee ili. Igbo zuru oke nwa ụma. Ya na o nwere ife bụ na ife ejugo, ojuju bụ teghete, ụma bụ na ojugo gafee. Ya na Igbo zuru oke ma ụma. Mana arọ na-abịa, oge na-aga, anya na-akọwa ife ndị a ka anyị wee ghọtasịa. Ya na onye Igbo bụ mmụọ bịala ụwa site n'ana. Anyị na-akọwa maka ọgbọ tata. N'ime ọnwa a, ife niile anyị na-atụsa bụ ọgbọ. Maka na mụ na gị dịka ndị Igbo, anyị ma na anyị na-anụ maka ọgbọ. Anyị ma na enwere otu ọgbọ n'ala Igbo. Anyị ma na otu ọgbọ so n'ife eji mala Igbo. Mana kedu ife anyị ma bụ otu ọgbọ? Kedu ife anyị ghọtalụ bụ otu ọgbọ? Kedu ka anyị si fụ otu ọgbọ si akpa agwa? Dịka anyị si kọwaa n'oge gasịla aga, ife mụ na gị fụ n'anya anyị na ndụ anyị, nke anyị ji anya anyị fụ, nke anyị ma ama, bụ na anyị ma na otu ọgbọ na-aza afa dị iche iche n'ala Igbo. Enwere ọgbọ bụ Igwe bụ ike, enwere ọgbọ bụ ọgbọ udoka, enwere ọgbọ dị iche iche na-aza afa dị iche iche. Ifefa na-emeli Igbo dị iche iche, mana n'anya nke mụ na gị, anyị na-afụ na fa na-eti mmụọ. Anyị na-afụ n'otu ọgbọ na-eti mmụọ dị iche iche. Anyị na-afụ n'otu ọgbọ na-alụ ụlọ akwụkwọ maọbụ n'obodo fe nwere ụlọ akwụkwọ. Anyị na-afụ n'otu ọgbọ na-agbapụ mmiri maọbụ n'obodo fe nwere mmiri. Anyị na-afụ na ọ nwere ife dị iche iche otu ọgbọ na-emeli obodo. Mana n'ezie ife ndị a anyị na-afụ abụrụ ọdụ ya. Ife ndị a bụ ụmụ pekele ife otu ọgbọ nwere ike imela ala Igbo. Maka na ndị Igbo bụ ndị a napụli ikefe ejuru ozi eju, ozuru ozi ezu, nke ọ na-eju eju, nke ọ na-abụzi ụmụ ụma. Ya na otu ọgbọ ezuru ọdụ n'ifefa na-eme n'anya nke mụ na gị. Maka gịnị? na onwego ọbịala abịago gha Igbo agha. Abịago gha Igbo agha. Ya na obodo m si bịa, ife eji mara otu ọgbọ bụ iti mmụọ, faticha mmụọ, fa akpaghalịsị afa, adata ego, feke ego, fa aga. Mana ọ bụ nke a bụ ife ọgbọ nwee ike ịlụrụ Igbo. Ya na anyị na-atụsa etu o si wee tọ naanị, nye etu ya naanị si wee tọ wee gbakodo, na-ewepụ na-atụsa. Ọnya bụ ozi niile m na-abịa ezite. Ya na otu ọgbọ so n'ife bụ anyị na-ekwu maka omenala Igbo, ka anyị ghọta ife omenala Igbo. Ya na otu ọgbọ, site n'otu ọgbọ, onye Igbo ọbụla ma ọ pelu mpe ma ọ bulu ibu, etu ọ sokwa onye Igbo raa,
onye Igbo ọbụla so n'ọgụ ọnụ. Onye Igbo ọbụla so n'ọgụ ọnụ. Ma ala na-apụ ahụ, ma isi adịa mma o. Onye Igbo nọ n'ini so n'ọgụ ọnụ. Amụgokwu ya amụ, ọkwa amụlị amụ. Olue ụbọchị ili na abụọ na asatọ nke anyị ma na ọgụ na asatọ aba anya afa. Nwa Igbo ọbụla amụrụ amụ nwere afa so n'ọgụ ọnụ, maka na enwe ike welu afa nwa anụta nwaanyị. Ya na amụ na-arị amụ na obi ama nchi na o nwere ụlọ ọ ga-aba, agụba ọnụ agụnye, o nwere oke ọ ga-arata. Ya na onye Igbo ọbụla so n'ọgụ ọnụ bakwa ulu maka ọdịmma nke ndị Igbo. Ka ịghọta ife ndị a site n'ọgbọ ka onye Igbo ọbụla si wee solu n'ọgụ ọnụ bakwa ulu ifo na Igbo dị mma maka ọdịmma nke ndị Igbo. Ya anyị na-ekwu maka Igbo ka anyị ghọta na Igbo abụrụ ife a na-ekwu ekwu nọ ife a na-eme eme, maka na ikwucha anya ekwu imeli eme ọfịa arụ. Onwe ndị na-atụnye elo si Adaobi Ijele ka anyị bido ọnọkọ ndị ọdịnala Igbo ebe anyị ga na-afụ ife dịka ọ ga-ame ọbụlụgodo ụbọchị ụka ọbụla ya anọkọ a na-echebali ya uche ka a ga-esi wee mee ọnụ ka maka na Igbo bụ na ọ bụrụ na ịmụ anya amụọ imelie ma ọ bara ulu, ọ ga-abanye na mmụọ, ọ ga-abanye na arụ, isonye n'usoro. Ọ bụrụ ife akwụ na ụsọ eme, ọ bụrụ ife akwụ n'akụkụ eme. Ya na otu ọgbọ omele onye Igbo osonye nsonye a na-akọwa na agụnyeghị ya n'ọgụ ọnụ dịka ofu onye n'ime onye ga-enwelili ụlọ ọ ga-aba. Ya na ntị echinya na anya echinya na ọ bụ aka nri ma ọ bụ ịzaga, etusokwa onye nyara na ogologo, etuso onye nyara na mpe, etuso onye nyara na ibu, etuso onye dị gelegele na o so n'ọgụ ọnụ. Ya na ife anyị na-ekwu n'ala Igbo itinye ya na bekee is inclusion. Ebe onye ọbụla so n'ọgụ ọnụ, everyone is included. O nwere onye agụpụla agụpụ, asịrọ maka na ala na-apụ agụpụ. Onye ala nwere ọgbọ, onye isi na-adịrọ mma nwere ọgbọ, onye ngwụlọ nwere ọgbọ, onye nwụrụ anwụ nwere ọgbọ. Onye kpatara na ị na-eme omenala Igbo, imebe ọdịnala Igbo, ifu na ị ga-achụ aja, na ịchụba aja na ndị ị ga-achụkwala aja bụ ndị ọgbọ gị, ndị nwụrụ anwụ. Ị ga-ekenyefe okefa, ị ga-eweta oke anụ ị na-egbu, ị ga-egbulu ndị ọgbọ gị ndị nwụrụ anwụ, maka na afa bụ ndị jebe mafe ejelụrọ. Ụfọdụ bụ ndị na-aba mafe analụrọ, ụfọdụ bụ ndị ọkụ gbagbu, ụfọdụ bụ ndị atụli imefa mana afa elụrọ ọnwa ite naanị ime apụa, ụfọdụ bụ ndị amụrụ mafe adọrọ ọdụ, ụfọdụ dọrọ ọdụ mafe agara ije, ụfọdụ gara ije mafe ekwuru okwu fa gbara ọsọ, ụfọdụ apụtara mmadụ, ụfọdụ agụchara nta akara, ụfọdụ amụrụ afịa. Ndị a niile bụ otu ọgbọ. Dịka anyị si ghọta na o nwere ife ji ndị otu ọgbọ karịa alị, njikọ otu ọgbọ dịli si ike karịa alị njikọ nwanne na nwanne. Nwanne na nwanne bụ ndị amụta na ofu afọ nne bụ fa. Mana otu ọgbọ, ife jikọrọ otu ọgbọ kalili nwanne na nwanne. Ya na anyị kwube maka ala na ụma, anyị na-ekwu maka ala na ụma dịka nwanne, ka anyị ghọta na otu ọgbọ n'ebe o mili emi. Maka na otu ọgbọ gị si gị gaba ịgaba,
otu ọgbọ gị si na ị ga-akwụ ịkwụlụ, otu ọgbọ gị na-ama gị ikpe. Ya na otu ọgbọ bụ ife Igbo ji wee chịkọọ Igbo, o so na ofu ife Igbo ji wee sị na alụ ga-akwụsị. Ya na anyị na-ekwu maka ọnwa ndị Igbo, anyị na-ekwu maka arọ ndị Igbo, ka anyị ghọta na anyị adị ekwu dịka nwa bekee, ka anyị ghọta na anyị adị ekwu maka ọnwa Julius, na na-enwe onye isi a na-akpọ Julian, o wee pụta sị na a ga-enwelili ọnwa a ga-aba afa ya, ewele ofu ọnwa tinye n'afịa akpọ ọnya Julaị, fọnyanwa bụ onye isi onye ndu bụ Julius Caesar. Nke ọzọ si mbanụ na mgbe nyanwa chibana ya ga-enwekwa n'ọnwa a ga-etinye afịa, na afịa bụ Octavius, si ka ewere ọnwa nke akpọ ọnya Oktoba ka e wee na-elotia ọnwa Octavius Caesar. Ọ dịrị etu a n'ọnwa ndị Igbo. Arọ ndị Igbo dị iche na arọ nwa bekee. Ife ọ na-alụ bụ ụgbọ ndụ, ibu ndụ onye Igbo. Ya na anyị na-ekwu maka ọgbọ, ka anyị ghọta na ife ndị a niile esonyelụ n'ime ka arọ onye Igbo wee bụrụ ife a na-eme eme. Ya na anyị na-ekwu ka alụ wee kwụsị, na anyị nọ n'ọnwa alụ kwụsị. Kedu ife ọ na-akọwa? Dịka nwa bekee ga-abụ arọ gwụ, ọ na-agba n'egbe enu tụa na-enwe aṅụrị. Kedu ife anyị na-enwe aṅụrị na ngwụsị arọ anyị na mmalite arọ anyị? Ife anyị na-enwe aṅụrị bụ na anyị agagidego lue n'ọnwa ana, wee megide onwe anyị, wee kpụgide onwe anyị, wee kpụta onwe anyị dịka mmadụ teghete. Onye Igbo ma ife, onye Igbo zuru oke, na onye Igbo ma ife ma nsọ ana, na ọmalụgo ntọnana, na ọmalụgo iwu ana, na ọ na-eme omenana maka na ọ bụ onye ọdịnala, na ife ndị a niile bụ iwu ana, na iwu ana abịarọ maka na ọ sị na ya na-eje ụka ma ọ na ya na-agọ mmụọ. Ife ọbịalụ bụ na ma ị na-eje ụka ma ị na-eje agọ mmụọ, ma ị na-akpụ isi ana, na ife dị mma dị mma. Ka anyị rapụ ife nwa bekee ji kwuchie anyị ụbụla isi, ọgụgụ isi nke na alụ bụ alụ, na ife lụrụ alụ bụ ife lụrụ alụ. Gịnị bụ ife lụrụ alụ? Ife lụrụ alụ bụ ife na-adịrọ na-agbanyerọ na n'usoro okike, ife na-emerọ ka udo dị, ife na-emerọ ka ịfụnanya dị, ife na-enwerọ ka njikọ na nwekọ dị, maka na okike na ife niile ejikọla ejikọ. Ya ka Igbo ji gwa anyị na oke bụ ebe agbalụ, oke bụ ebe agbalụ. Ya na oke na ya ekewarọ, na ya bịarọ n'oke kewaa, na ife anyị bịa n'oke mee bụ ka anyị gbaa. Ya na ebe a bụ ebe m kwụsị, na ebe a bụ ebe malite, mana anyị gbara agba ebe a. Na-etu a ka o si dị n'okike, maka na ofu ife ka Igbo na-eso, so ofu atụmatụ ka Igbo ji aga. Ọsị ọkpụ ụzụ, ịchọọ ịma ka esi akpụ ogene nwelu mkpi na abụ gị na-egbe anya n'ọdụ. Ya so ofu onye ka Igbo na-eso, okike. Ọ bịarọ iso flashi ka nwa bekee, ọ bịarọ iso big bottom nwa bekee. Ife Igbo na-eso bụ one single thing. Kedu ka e ga-esi m ụwa ka ụwa wee bụrụ ebe obibi, ka o wee dịlụ gị mma, dịlụ m mma, ka o wee dịlụ mmadụ niile mma? Maka gịnị? Na ọ bụ na isi yaba anya ayaba, na ọ bụ na anya ayaba ọnụ ayaba. Ya na ọ bụ na ọ dịlụ nwa mmụọ njọ, na ọ nwere ka ọ dịlụ nwa mmadụ mma, na ọ bụ na ọ dịlụ nwa mmadụ mma, na ọ dịgolu nwa mmụọ. Etu a ka Igbo si wee fụa. Maka ndị na-agba ọsọ na omenala Igbo, ndị na-agbala ọdịnala Igbo ọsọ na-aghọtarọ, ndị si na fa bụ ndị na-eje ụka na-aghọtarọ ebe a na-eme alụkwọ nwa dị iche iche. Ụzọ nwa enwere ụzọ ka ụzọ nwa, enwere ụzọ, mana enwere ụzọ ka ụzọ nwa. Enwere the most excellent of ways. Ya na nke a kali good, akali better, nke akali best.
nke a bụ ejesia n'ọgwụ ya na otu ọgbọ anyị na-ene anya so n'ife Igbo ji wee chịkọ wee nweta na onye ọbụla na onwe akpafuga n'azụ ụlọ na o nwere onye a na-agụpụga n'ọgụ ọnụ na o nwere onye na-agụ ọnụ na o nwere onye a na-akpafuga n'azụ ụlọ na o bulugodo osu na osu Igbo na o bulugodo oru na oru Igbo na o bulugodo onye ala na onye ala Igbo na onye ọbụla nwere ife ọ na-etinye na nwere ife ọ na-awebata na onye ọbụla nwere ụlọ ọ na-aba maka na onye ọbụla dị n'ọgụ ọnụ ya nọ ebe a ka anyị ga-esi wee ghọta maka na anyị nọ n'ọnwa na iwu niile anyị na-ekwu n'ime ebe iwu na ọnya ka nwaada anyị ji wee bụọ adị abụ ọnya metụrụ nwaada anyị n'obi o wee bụọ adị abụ ọ sị na mbụ gbawala ebua wee chaa ife eke Igbo wee nọdụ nke abụọ ọnwa agwụ ife ji ọkụ isii dịka chilọlọ ụwa ịsaa n'Igbo bụ mmụọ. Kedu ka mmụọ ga-esi pụta ụwa? Kedu ka ị ga-esi fụ ọkụ a na-acha n'anya ma ọ bụ na itinyere ya bọọlụ ma ọ bụ na ịwayara ya? Kedu ka ị ga-esi fụ Ngozi Chukwuka? Kedu ka m ga-esi fụ gị ma ọ bụ na ana enyero ife ndị a anyị wee nye aja na ya na anyị ga-aghọta na ana dị iche na aja ana dị iche ya ka o ji tụgharị ọzọ gwa gị si na anyị gbawala abụọ maka na atụala ọmala atụala ofe ka ofenye isi n'ọfịa ya na o nwere ife mele Igbo ji dị iche. Anyị ejego olu jee na ndịda ekene ka m nyere okike na mfụlụ ụwa na mfụlụ ndụ na mba n'ụlọ akwụkwọ nwa bekee na ọ bụrụ sọ na mmadụ jelu gụọ engineering maọbụ sociology maọbụ law maka na inwe ikefu onwe ya ebe ịgụlụ ife a na-akpọ world studies world views ịghọta na o nwere ife ebo na ebo ji dị iche. Mgbe ị ga-eji ghọtasị ife ndị a niile inekwa anya na akparamagwa iwee ghọta nke ka mma. Ụwa niile dị mma mana mma afụ ga-esite n'anya na nghọta ụwa nke gị maka na ọ bụ na o siro na nghọta ụwa nke gị ị ga na-adajọli dịka onye nkwụ na-egbu dịka onye na-aga ije mana ụkwụ adị elu naanị ya na anyị na-ekwu maka otu ọgbọ na ọ nwelu ebe ọ na-aga na o so n'ife Igbo ji bụla ife ọ bụ ya na ọlụsị mmadụ nwee na-arụ ya na o bu apa ọlụsị emere onye Igbo ọ bụrụ onye na-esoro n'ọgụ ọnụ ọ bụrụ onye na-enwero ife ọ ga-emepụtanwu onye kpatara na mgbe nwa bekee bịala Igbo ọ kọwalụ bụ Igbo nwelu akụ Igbo bụ ọgaranya Igbo ebe onye ọbụla na-eliju afọ ọ bụrụ Ngozi Chukwuka kwu maka arụ one ka m bigo n'ụwa ya na ife m na-afụ na ụwa abụrụ ife nne na nna na-akọwa nọọ ife ndị mbịambịa afọ kọwakwa mgbe fafụlụ Igbo tupu fa wee sị na fa ga-analụfa ife ndị a niile na fa ga-analụfa mmafa welụzie njọ nke fa nwanye ọnya ka anyị ji agụ egwu ọmalingo ọnya ka anyị ji kọọ abụ ọmalingo nwa ọma atụghalị ajọ mmụọ welụzie njọ nye ọmalingo na lia nwa ife a bụ ife nwa bekee mere anyị mana ọ bụ na asị ka edebie ka Igbo si dị na arọ ya bụ na nwa nke a epeka na nwa na-enye ala n'aka kue n'aka o nwere ulu ọ na-aba
mgbe ọ beela akwa ịmalụ na mmadụ nọ n'ụlọ, mgbe ọ beela akwa ịma na nwa nọ n'ụlọ. Obele oge ifu a ka ọ na-etopụta mmadụ, ya na o nwere ụlọ onye ọbụla na-aba, ya na ọlụsị akwụsịrị onye Igbo ịba n'ụlọ, ya na otu ọgbọ onyere onye ọbụla ugwu na ntolu na ntozu. Otu ọgbọ onyere onye ọbụla bụ onye Igbo ugwu na ntolu na ntozu. Ya na Igbo abụrụ ebe enwe klas society, maka na ọtụtụ ife ndị a ka onye Igbo na-aghọtarọ. Onye Igbo chee na onwe ego lụọ ahụ na enu bulu moto na-agba chi echichi bụlụ ọnwa na-etili ọra, ọbụla ya bụ na onwego klas. Igbo enwero klas society. Ife Igbo nwelu bụ otu ọgbọ ebe isi na isi ra na ịra, ebe tata chifopụtalụ odibo gbaa odibo nyaa nwere ike ịka nna ya nkwu tata, ya na isi ra. Ebe odibo gbala odibo kwụsịrị igba odibo nyaa nwere ike tata chi na-efo ọka nna ya ukwu. Ebe onye ọbụla bụ eze nwoke, eze nwanyị, eze nwata, ya na otu ọgbọ melia Igbo niile isi na isi aralụ abụla ofu. Sọọsọ ife dịzi iche bụ ike aka gị, ike gị na chi gị. Ya na onye ọbụla bụ onye Igbo nwere ụlọ ọ ga-abalị Igbo. Onye ọbụla bụ onye Igbo nwere ụlọ ọ ga-abalị Igbo. Mana ọ mụ na gị ka ọ dịlụ tata iju ọnwa anyị, kedu ụlọ anyị ga-abalị Igbo? Kedu ife bụ ụlọ a anyị ga-abalị Igbo? Anyị nwa ka ọ dịla ịmụchi ndị Igbo, ịmụta ndị Igbo dịka etu esi mụta anyị. Ịza afa nna anyị dịka m si bụrụ Ngozi Chukwuka Adaobi Ijele, nwa Adaobi Ijele, Udeze Ọnwa Agbụ, Ngozi Chukwuka nwa Ada Obu Ijele, Obi Ijele Udeze Ọnwa Agbụ, Ọnwa Agbụ Eziamaka Ezuọra Egbe bụ nwa Eziọgụ bụ nwa Azụbụike bụ nwa Ogbunike. Ya na-etu a ka ọ ga-adị. Anyị nwa ka ọ dịlụ, ọmụnwa ka ọ dịlụ, ọ gị nwa ka ọ dịlụ. Iwepụta ndị dị ka gị, iwepụta ndị dị ka mụ, iwepụta ndị ga na-asụ Igbo, iwepụta Igbo kpọmkwem, ikuchi ụdalakwụ n'ala Igbo, ikuchi ọjị dị n'ala Igbo, ikuchi ụkpaka dị n'ala Igbo, ikuchi mmanụ dị n'ala Igbo, nkwụ na ụkwa dị n'ala Igbo. Idebe obodo gị, ọ bụrụ ịtọ na mba, ọ bụrụ ifu na mba, ọ bụrụ ije na mba kwechilisi na mba amaka, maka na obodo malụ mma nwere onye debelia. Ọ bụrụ ije weli ike Igbo dị gị na-arụ mụchielu mba, kwachielu mba, golu ụlọ debelu mba, nwụrụ ụmụ debelu mba, nye nsọ na mba si n'ime mgbutu osisi dị na befa. Idebesia ife ndị a niile gbafue n'obodo gị. Isi na ịbụ onye Igbo na-eme ka Igbo dị dịka echi na echi ada agwụ. Nke a bụ okwu ọnụ. A na-ebi Igbo ebi. Ya na gị nwa na mụ nwa ka ọ dịla ije n'ala Igbo chọba ụmụaka Igbo. Ụmụaka unu niile na-amụ na mba, unu na-amụ na mbụ na-eje na-amụ n'ala Igbo. Maka na ndị mba tọ na mba. Ya na mụ na gị na-adị iwu. Amụ na gị na-eme efio. Jee ka ọgbọ gị gwa gị okwu. Jee ka ọgbọ gị dụọ gị ọdụ. Maka na o nwere ife otu ọgbọ na-alụ. Ya na Igbo abịara ikwe ka Igbo na-atọ ụtọ.
n'Igbo bịa ime onye Igbo ọbụla ka ọ bụla ife ndị Igbo na-akpọ onye ma ife, onye dị responsible, maka na onye dị responsible na mba bụ onye Igbo dị irresponsible n'ala Igbo. Ịdị responsible na mba, ịma na ịdị irresponsible n'ala Igbo. Ịba alụ mba ulu, ịma na ịbarọla Igbo ulu, mana ịbụrụ Igbo na mba ịnọ agụ iro n'ọgụ ọnụ, ịbụ oso ụmụ ị na-amụlụ mba agụ irofa n'ọgụ ọnụ. Ya kedu onye iche ịra, kedu onye rapụlụ ngwulube nna anyị? Kedu onye ịrapụlụ ngwulube nna anyị kwetilu na mba nụlụ nwaanyị mba mụlụ ụmụ ọkala ọkala? Kedu onye ịrapụlụ ngwulube nna ya onye Igbo alụ na-eme ndị Igbo? Kedu onye unu rapụlụ ngwulube nna unu? Ndị Fulani? Kedu onye ịrapụlụ ịmụta nwa dị oji? Kedu onye ịrapụlụ ịmụta nwa bụ kpọmkwem onye Igbo, onye Hausa na-elesu ya? Ka ịrapụlụ gị nwa bụ nwoke Igbo ifele megbukwa anyị iji utuwa amụ ụmụ na mba? Kedu onye ịrapụlụ ya amụtala ụmụada Igbo, ụmụ Igbo, onye Hausa na-egwu wel? Gị bụ nwa Igbo ifele megbukwa anyị, ada Igbo ifele megbukwa anyị. Kedu onye iji akpa nwa ya ebu afọ nwa ya? Onye Japan, onye Yoruba ifele megbukwa ndị Igbo. Jee ka ọgbọ gị gwa ya okwu, jee ka ọgbọ gị dụọ ya ọdụ, maka na ọgbọ gị bụ ekwusie n'ọgwụ. Ya na emela otu ọgbọ ka ọ bụrụ inclusion, ka ọ bụrụ ebe onye ọbụla nọ wee nwee uche mala ife. Onye ka ọ ga-abịa ị na-eme omenani, ị na-enye otu ọgbọ gị, maka na ịnọdụ na mba ife onye ewughe ewu akpọ na-ada obi ijele, akpọ na-ada obi ijele si ya na anụ m achọ ife na-eme m. Jee jụọ ụmụ ọgbọ gị nwụrụ anwụ, kafa gwa ya iwu ị na-ada, kafa gwa gị iwu ịdalụ, kafa gwa ya na ibu alụ, kafa gwa ya na ị chọrọ ịmụta etu esi mụta gị, kafa gwa ya na ị bụrụ ọkala ọkala. Ya kedu ka isi welu ndụ gị welu ụwa gị na-eriplesi ya n'Igbo ọkala ọkala? Kedu ndị ga-awa ọjị? Kedu ndị ga-atụ nzu? Kedu ndị ga-eme ife ndị a niile 50 years to come? Kedu ndị ga-eme ife ndị a niile? Ichee na otu ọgbọ gị na fa dị happy, ichee na fa nọ na-enwe aṅụrị? Ndị afọ bụ ndị bịalụ ụwa ma fa abịalụrọ, ndị afọ bụ ndị gbere igbe ma fa garọ ije, ndị afọ bụ ndị gara ije ma fa gbara ọsọ, ndị afọ bụ ndị gara ije ma fa gbara ọsọ, ndị a bụ ndị jebe ma fa ejelụrọ, ndị a bụ ndị na-alụ ma fa nalụrọ. Fa nọ na-asị na ọ dị ka onye bụrụ fa nwa nọ n'ụwa, maka gị nwa nọ n'ụwa welu ndụ gị na-ada aparị. Ị na-ebe ka o si dịle njọ, gịnị kpatara na ọma ndịle njọ? Ị na-ebe ka o si dịle njọ maka na ịnọ ịbụ ọgwụ edachila ụzọ, ijụlụ ọchịcha jụ ọgịga. Mana ife ịchọ iji ụwa gị mee bụ ikele anị. Ọ bụrụ na ịbụ nwoke, ikele anị gị na nwaada Igbo, maka na ife iji bụrụ nwoke bụ na ịbụ nwa ọrata oke, ọrata ojide odebe, emesi okesaa ka oke wee lụọ mmadụ niile. Gị na nwaada Igbo nwa na efu ị na-arata, ọ bụrụ ọsọ gị nwee. Gị nwa na nwaada Igbo nọ n'otu ọgbọ gị, sotala otu ọgbọ gị, nwa na ịratalụ dịka nwoke Igbo, gị na ya nwee, mana ịratali alenya, ịratala anyị alenya, bụla ego na mba, jee Japan na-anụ nwaanyị Japan, na-amụ ụmụ Japan. Nwaada Igbo ibe gị ile ọka ọ ga-arata. Ichee na ndị ọgbọ gị na-enwe aṅụle, ogbo na uke a na-apịa ya iru n'azụ. Ị na-akpọ ada obi ijele, na-agwa m ka o si dịlụ gị, na-akpọ dibịa, na-agwa dibịa ka o si dịlụ gị. Ọtụtụ ife anyị na-eme anyị ọbụrụ dibịa ya agwa, maka na ị na-eji ọ na-eli ya ego. Mebi na m ga-ebido ili ndị Igbo ego, mebi na oge ga-abịa onye kpọọ m achajigodu m ya ego.
maka na anyị bụ ndị Igbo na-eme efio ya na anyị ga-ana ka anyị jee kpụọ alụ. Anyị ga-ana ka anyị jee kpụọ alụ ndị Igbo ibe m na anyị bụ alụ. Anyị bụ alụ maka na mgbe nwa bekee gbara ọsọ bịa n'ala be anyị, ọ na-aga ọbịa bụ ọkpọrọ nwa adị ya ma ọ bụ ọbịa bụ okechie utue. Ọ na-alụọ naanị ọ na-amụ nke ọ na-amụ nke dị ka ya. Nwa bekee amasịrị na klaasị ọ nọ na litue, mana anyị nọ na-ezu onwe anyị ori. Anyị bụ ndị Igbo nọlụ n'ala Igbo na-ezu onwe anyị ori, nọlụ n'ala ọzọ na-ezu onwe anyị ori, na-amụ ụmụ bụ ndị Igbo na Igbo na mba, mana nwa ị na-amụ na Igbo na mba ada asụ Igbo. Nwa gha ananụrụ ana Igbo, ọ mara ebe isi bịa. Ịjụ anya afọ obodo ebe o si bịa. Nne ya bụ onye Ụmụdịọka, nne ya bụ onye Azụ Ogbunike, mana ịjụ nwa ya ebe o si bịa ọ marọ. O jenụrụ. Ndị nọ n'Abuja ejenụrụ adana, ụjọ na-atụfa fachilugo aja, mana Abuja ọ nọ na ya bụ obodo onye ọzọ. Lagos ọ nọ na obodo onye ọzọ. Sokoto ọ nọ na ya vileji onye ọzọ. Kaduna ọ nọ na ya vileji onye ọzọ, mana olua na Kaduna ochie na ọ nọzi na vileji, mana vileji ebe o si bịa ka vileji Kaduna mma. Ọ na-eme na-enwe nsogbu, na-enwe ọdachi, ọ na-akpọ ojee pastọ a na-eli ego, ojee dibịa na-eli ego, ọkpọ ada obi jele ka efe ịchọ ka ngwa anyị na ị na-eme efio n'oge nwa na-agba onwe ya ụta. Ọ bụrụ nne gị ochie na-agba ya ụta, ọ bụrụ agadi nwaanyị a na ngwulube nna ya na-agba ya ụta. Ọ gị na-agba onwe ya ụta. Ọ gị bụ ogwugwu, ọ gị bụ arọbinagụ, ọ gị bụ ndị ichie, ọ gị bụ ụmụada, ọ gị bụ akwali ọmụmụ. Ọ na-arụghị aka ife ndị a niile si alụ ọlụ. Ife niile anyị na-akpọ afa, ife niile a mkpọrọ afa, ma udo ma ngwu ma akpụ ma nwaanyị mmiri ma nwoke mmiri ma ndị ọgbanje kafara arụgha ọfa niile. Ife niile anyị fụrụ onwe ya ọfa ncha kafa bụ. Naanị ị na-achụ aja na-agha na mmiri onwe ka ị na-achụrụ, mana ọ bụrụ aja ị na-achụ bụ okwu na-agwa ị na-akpa. Ya na otu ọgbọ bịalụ ka ọgbọ gị gwa gị nke bụ eziokwu, maka na kedu ife ị ga-agwa ọgbọ ya. Onye kpata na nwa bekee, mgbe nwa bekee bugharịrị ụwa ụnụ, mgbe nwa bekee bugharịrị ụwa mụ na gị obuli ife niile, kịta ka efe na-afụ akpọjewu na ikpe akpọli your contemporaries ga-ama ya ikpe. Kedu ndị bụ your contemporaries ga-ama gị ikpe? Otu ọgbọ gị. Ka ife ya agwafa ya asị o no maka na fa atọ ịkafa ji wee mee ya meso ya ajọ omume nwa ya ikpe ọnwụ. Ka ya asị o maka na fa bụ ụmụaka na fa akara kpata ego kafa ji. Ka ife ya agwa ndị otu ọgbọ ya enwere anything ịgwa ọnya kafa ji, nwa bekee ji kpọọ ọnya juries of your peers. Otu ọgbọ gị ya na otu ọgbọ nwere ụlọ ọba. Otu ọgbọ ama kafa dị melụ na onye Igbo ọbụla sonyelụ. Na ana Igbo ọbụla anyị na-ekwu, ana Igbo bụ ebe enwere iwu, bụ ebe enwere nsọ. Ebe enwere iwu, ebe enwere nsọ. Na iwu ọbụla, iwu okike na okike na onwe ya, n'ụwa na onwe eji iwu wee bịa. N'ụwa na onwe bụ iwu iji iwu wee bịa. Nya ma ọ na-atọ ụtọ ma ọ na-enu inu ọ matarọ. Nke a bụ etu o si wee dị n'okike ụwa. Ya na onye Igbo ma ife, onye Igbo nwere otu ọgbọ, onye Igbo so n'otu ọgbọ ma ife ọ ga-ezelụ. Onye Igbo nọ n'otu ọgbọ, onye Igbo ma ife ma ọ ga-ezelụ. Ọ ma ife ọ ga-ezelụ.
onye ọbụla nwere nzere site na nsọ na iwu nke nwanitere na ntọ nke todolu naanị nke bụ nyanwa na onwe bụ iwu okike iwu ọdịnala nke onye Igbo ọbụla pụtalụ n'ụwa wee bịa wee na-eme ya eme dịka omenani ya na omenani ejinu nne gị omenani Igbo a ejinu nne gị ka a na-ekwu maka ya omenani Igbo a eji wee nụta nwaanyị mbụ eji kewabata nwaanyị mbụ nke malitere ụwa ndị Igbo omenani mbụ a nke nwaanyị mbụ a nke nne mbụ a malitela anyị Igbo iwu o ji malite onye Igbo ọbụla mụ ya maka na ya na chi ya ya na anyị Igbo na-akụ ya nọ na omenani a ka eji wee kpọbata nne nna gị ya nwaanyị a mụtalụ nna anyị iji wee sị na nke a bụ ụmụnna anyị nke a ebe a esi wee mụpụtazi anyị n'obi a mụpụta anyị esi na ebe a bụ ụmụnna anyị ebe a na-abụzi ekebe a na-ekenye ya anyị ọkwa ịma nwaanyị mbụ a bata anụ wee kpọbata nna anyị wee mụta nna anyị nke mụta anyị ka ekwanụ maka nwaanyị mbụ a bata anụ wee mụta nna nna gị nke mụtalụ nna anyị ka maka nwaanyị mbụ a bata anụ wee mụta nna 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 gị nke mụtalụ nna nna gị nke mụtalụ nna gị nke mụtalụ gị ya nwaanyị mbụ a nwaanyị a ka a na-ekwu etu a nne esi bịa wee mụta anyị na onye Igbo ọbụla ma na onwere omenani a amụtali ya n'ime ka nne nna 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 ya o ji etolu nne ya atọlụ nna nna gị o ji etọta nne mụtalụ nne ya atọlụ ọkwa ọnụli anụ ọkwa o jele okwu ọkwa ọkụlụ aka ọkwa ọtụlụ mmụọ ọjị ọkwa ọtụlụ mmụọ mmanya ọkwa ọtụlụ mmụọ na ọkwa ọtụlụ mmanya na mmụọ ya na o nwere ife amụtala onye Igbo n'ime osogodikwa ya bụrụ nke anyị mụtazi tata adịokwu m ekwu nke ọkala anụ m ekwu nke pure Igbo osogodo ya bụrụ nke anyị mụta tata ije gba nkwụ a mgbọsị anyị gbalụ nkwụ a ime igbo anya akwụkwọ ana m ekwu nke 100% Igbo maka na ndị Igbo amarọ ife nwa bekee ji ọkala wee ma Afrịka ọkala debela Afrịka n'ebe ọ nọ go and read the history of Cleopatra asịkwa m na ụmụ anyị adịrọ mkpa adị m asị na ụmụ anyị adịrọ mkpa mana ife m na-akọwa bụ ị na-atụfu n'ezi ị na-atụtakwa n'ụlọ ka ị wee nwee ife ndị Igbo na-akpọ balance ife a bụ ife Igbo na-ekwu maka ya udo na ozuzu ya na iwere utu ije na-agba na mba na-amụju mba iwere akpa nwa ya na-agba na mba na-amụju mba onye amụtali common sense ọdịnala Igbo mmadụ izu onwe ya ori maka na ịnụ onwe ya anya na enyo n'ime onye na-afụ bụ nna gị na nne gị onye na-afụ ife anyị na-akpọ imi gị na-eche na imi ya abụọ dị imi sef imi anyị na-afụ onye bụ imi a ị na-amarọ na onye iche na imi onye isi na ya wee nweta imi anyị bụbu nne nna gị egbuligbo ọnụ anyị na-afụ iche na gị nwee ọbụdụ egbuligbo ọnụ anyị o sili ikwu nne wee bịa ya na onye iche na-ebu na ịbụrụ onye ịbụ ya na o nwere omenala esi na ya wee mụbata onye Igbo o ji wee nwee ikwu nne nwee ikwu nna o ji wee bụrụ nwanne bụrụ nwanna na onye bụ ife anyị na-ekwu maka ya na onye Igbo ọbụla mụ ya na onye Igbo ọbụla kwesịrị ịmụ ya na nke a ịnụta tata iji atọlụ maka na mgbe a na-asị ime ego na ịchọrọ ime ego ije eme ego na nzuzu gbaa nkwụ na nzu ofu a na Abuja n'ụlọ ya na Abuja na-agba ọnụ na-amụ nwa na ntọtọ ka ịtọọlịa maka na ozu nwaanyị daa onwero ka ibu na nwa ya maka ịmara ebe o si
ozu nwoke daa ị nwere ka ibu na nwa ya maka na ị mara ebe o si. Naanị ife Igbo na-eme anyị bụ ka anyị mee ife ka o si kwesị. Ọ gwụsị gị a bụ ife Igbo chọrọ n'aka onye Igbo, ka ị mee ife ka o si kwesị, ka ị mee ife ka ịkpa agwa ọma. Gịnị bụ agwa? Gịnị bụ ọma? Ọma bụ etu afọ na echiche na ntọala n'Igbo si wee debie etu afọ ọ ga-esi wee mee ka Igbo dị dịka echi na-eche ada agwụ agwụ. Naanị ife niile nwere usoro, na ife ọbụla Igbo na-eme nwere usoro, na usoro Igbo bụ ofu ife ka ọ bụ. Kedu ka ị ga-esi wee chọọ ka ọ dịlụ ndị be Eliza ebe m bi mma ma ya dịla Igbo njọ? Mana Igbo kpụrụ m, Igbo tụrụ m, Igbo bulu m, Igbo mụrụ m, mpụtazịa nga akwụkwọ, nga mba, nnọlụ na mba, na-alụzilụ mba, ka m wee gbaa Igbo mgbe okpulu. Onwe m ka m na-agba mgbe okpulu. Nke a bụrụ usoro okike. Ya nọ usoro okike bụ mma. Egbe belu ugbu gobelo. Nkịta mụta nkie, ngwele mụta nkie, alịta omi mụta nkie, olubulu mụta nkie, ụchịcha mụta ụchịcha, akpị mụta akpị, agwọ mụta agwọ, ululu bi n'ọfịa mụta ululu, ya mụta n'uze. Ululu na uze bụ nwanne, mana uze na-amụ uze, nchi na-amụ nchi, nkịta na-amụ nkịta. Ya na nkịta ka nwere ụbụrụ malụ na ya na edi ọfịa bụ nwanne, mana ọ dị amụ edi ọfịa. Ya na nkịta na-eso iwu okike. Ụchịcha mana ya na onwe ka o si wee gbasa ya na ụchịcha mmiri, mana ọ dịghị amụ ụchịcha mmiri. Ụchịcha mmiri na-amụ ụchịcha mmiri, ụchịcha ụlọ na-amụ ụchịcha ụlọ. Oke na ogene bụ nwanne, mana oke ada amụ ogene, ogene na-amụ ogene, oke na-amụ oke. Ya na oke nwere uche karịa onye Igbo. Oke nwere uche karịa onye Igbo. Ụchịcha ị na-agba sheltox nwere uche karịa onye Igbo. Kedu ife ị na-agbalị ụchịcha sheltox? Maka na ị nwere ụkwụ nwa aka, nwee ike igweta gị ije na shop gbuo ụchịcha sheltox. Mana ụchịcha na-aba ulu. Ụchịcha adịghị eyi akwa chinchi, chinchi na-eyi akwa chinchi, ụchịcha na-eyi akwa ụchịcha. Ka ife na-agbalị ụchịcha sheltox, ebe ụchịcha nwere uche. Jee ka ọgbọ edo ya ọdụ. Maka onye na-ajụ m gịnị bụ ife ogbo na uke na-alụ, ife a na-agwa gị kịta bụ ife ogbo na uke. Ozi a bụ ozi ogbo na uke gị na-ezi gị. Faji apịatụ gị. Ị na-achọ onye na-eme, ị na-achọ onye na-ata ya amụsụ. Ịmala ife bụ amụsụ, ịma na ị na-atọ onwe ya amụsụ, ịma na o nwere onye ọzọ na-abịa ata ya amụsụ, ịma na ọ gị nwa na-atọ onwe ya amụsụ, ịma na ọ gị nwa debere onwe ya onye dị nwa ọnwụ, ịma na o nwere onye na-eme gị. Ya na ịbịakwute m mebi na m ebido ịlụ ọlụ dibịa, ịbịakwute m ka m na-anali ya ego, ka m naba ya ego ọfụma ọfụma. Maka na mma nsogbu niile, na nsogbu bụ aja agwa. Ya na o nwere omenala esi na ya mụta onye Igbo ọbụla. Kedu ife iji eme? Kedu ife iji eme? Ị na-esi ọkala ọkala, ọ dị ọkụ, ọ dị oyi, ọ dị oyi, ọ dị ọkụ. Ị mara ebe ịkwụ akwụ, ị mara m Igbo omenala, ị mara m ọ na-eme ya ifele. Ị chọrọ isi Igbo, ị chọọ ịnụ nwaanyị Yoruba, ka unu mụta ụmụ ọkala ọkala Yoruba, ka unu nọ n'ụlọ Lagos zụ afa, ka ọ da analụ naanị Igbo. Mana ịralụgo ọkanị, ịralụgo ọkanị gị na nwaada Igbo ibe gị nwe. Maka na anị bụ nwaanyị, izugo eze nwaanyị ori. Ada Igbo ọbụla bụ eze nwaanyị. Ana ọkpụ ana bụ nwaanyị. E wee nyefee nye unu n'aka, unu bụ ụmụ nwoke, ka unu debe, ka unu rata, ka unu jide, ka unu debe. Kedu ife iji eme?
kedu ife iji eme? Izulu nne ya ori, izulu ogwugwu ori, izulu akwali ori, izulu mmụọ ori. Mmụọ ka ị na-ezu ori chee na ị ya anafe. Nwere ebe iji azụ agaghị awa ya ụkwụ naanị. Mgbe a pịaji elu ya ụkwụ, ịchọba dibịa ya alụlụ ya ọlụ. Maka ijegide pastọ ya ebe, ijecha pastọ ya ebe, ịchọba dibịa alụsịala ya ebe. Maka gịnị? Nọ mmụọ na-agwọ ọgwụ. Dibịa na-agwa ya na mmadụ na-agwọli ya ọgwụ. Gwa ya sị ya na Adaobi Ijele na tata ka ịmụtalụ na mmadụ ada agwọ ọgwụ. Nwanne m, mmadụ ada agwọ ọgwụ. Ndị na-agwọ ọgwụ bụ mmụọ. Ọkwa ife niile a na-afụlụ gị agha ogili asị nwaanyị a wee mee nke a mee. Ị na-anụ afọ a na-akpọle ndị ọta aka, ndị osodi. Kedu ndị iche a na-agwa ya? Ndị ana, ndị bido ntọnanị gị. Ọfa ji n'ọlụ, ọfa dodo n'ukwu, ọfa si na ịṅụa mmiri na ọya dịrọ ya arụ mma, na ịtọ ọjị na ọya dịrọ ya arụ mma, na ili eji na ọya dịrọ ya arụ mma, na ili ede na ọya dịrọ ya arụ mma, na ịkpata ego na ọma ndị ya arụ mma. Maka na ikpo ofe ọkani, maka na izu ufe ori. Ị na-ezu mmụọ ori jee na ya aga faya akụchi akwalia ya apụta. Maka na akwali bụ oke nne. Ọ queen mother ka ọ bụ. O nwere ndị na-ejeli ya ọlụ, o ezipụ ogwugwu ụmụadị a. Ogwugwu ezipụ ụmụada asị gị ji ekpu efa gị jee ka ije kpuo ụmụada nwụrụ anwụ. Ikpuo ụmụada nwụrụ anwụ na aja agụ, ichighata asị gị mba na ogbonu ka ejide gị jee ka ije ekpu efa. Ikpu efa ichighata agwa na a na-ata ya amụsụ na ijegide ije ọfọ ya ụna. Maka na Igbo anya arapụghị ya na ya aghọtara. Ọ dị nke onye bụ na mmegbuwa ndị Igbo isi gwafa kafa ghọta. Ya na ya aghọtara ya kpatarịala na 7 Hail Marys. Agụtarọlia 70 Hail Marys. Atụtarọlia na aja maka na izu mmụọ ori. Kedu ka afa si malụ ife ndị a niile? Kedu ka Igbo si malụ na ị na-ada iwu ndị a niile? Kedu osoghị eje? Ị na-afụ anya ọkwọsọ mụ nọ ebe a, mụ na ya nọ, gị na ya nọ, ọkwọ gị na nwaanyị Thailand nọ, ọkwọ gị na nwaanyị French nọ, ọkwọ gị na nwoke Jamaica bi. Kedu ka Igbo si malụ? Fama maka na chi nọ n'ime. Enwere onye mgbaama. Chi bụ onye mgbaama. Ọkwa ifu chi anyị na-ekwu maka ya. Onye a bụ onye mgbaama. Ebe a ka ị nọ wee nwechachachasịa nsogbu dịka onye Igbo nya ayaya imekata ana magị mbọ dị n'aka abụọ anwe, ofu mkpụrụ ntutu abụnya nwanwe, nwantịntị mbilibe anya abụnya nwanwe, eze a efe obụnya nwanwe. Ife a abụrụ mmụọ. Ife ndị a niile bụ ana ya na ana magị. Mana chi anọ n'ime ya na anị na-communicate, ọ na-capture. Ya na onye mgbaama na-agba ama ife niile anyị na-eme bụ chi ha. Ọ bụrụ chi Ngozi Chukwuka, ọ bụ okwochi nne ya o, ọ bụ okwochi nna ya o, ọ bụ okwochi nwanne nwaanyị nke ọ na-abụchi nwanne nwoke. Nya ngwọsị ọzọ dibịa na-agwa ya onye na-ata ya amụsụ ka egwu ya si ata ka mmụta anọ m na-atọ onwe m amụsụ. Maka na amụsụ bụ ezigbo ife. Ya na ọ bụ na ọ na-eme ya ịghara meghe ma na gị na-eme onwe. Maka na ochi gị na-ama ya ikpe. Ya na chi ga-abụ onye mgbaama bụ observer. Anya anyị ji afụ ụzọ, ị na-afụ iche na gị na-afụ. Chi ji a collect ife ị na-afụ. Imi ị na-eku ume, chi ji a collect ife ị na-eku. Etu a ka ọ dị ntị, etu a ka ọ dị arụ niile. Ya na that observer, onye abụ onye mgbaama na onye na-ata ya ụta. Ọ mụ na-ata ya ụta, bịa nugo m n'abalị taa ya ụta. Apụtanugo m n'abalị gwa na ịma na okwu anyị kwunya na ọ dịrọ mma. Ọ gị na-atọ onwe ya ụta. O chi anọ n'ime.
onye a na-ata ya ụta, onye a na-akọlekt ife niile anyị na-eme, ma nke ime na ife ma nke ime na nzuzo. Chia nke a bụ ekwusie na obee onye ọkaikpe ya na ọka anyị mma na ije na kọt, jọji ama ya ikpe tii na nga. Ọ bụrụ na obodo a nọ n'ime ama ya ikpe, kedụzi ngafe abụnyanwa bụ the highest prison, etinye onye a na nga na the highest prison. Ọ ka mmadụ mma na oje mmadụ ibia agba anyị ama ata anyị ụta ma anyị ikpe tinye na nga, kpochie ụzọ si anya nọ 20 years ma 30 years. Mana o nwere ụta ọzọ bụ ejesia n'ọgwụ, maka na o nwere onye si ma Adaobi jere deela anyị akwụkwọ etu anyị ga-esi wee maa usoro etu esi achị Igbo. Ejesia n'ọgwụ ndị ikpe Igbo bụ chi onye bụ your highest court. Ebe a appeal adịrị ya. House of Lords bụ tata n'aka ya. Supreme Court bụ nta akara n'aka ya. Maka Supreme Court mechaa fa na, House of Lords mechaa fa na, appeal mesịa fa na, mana ọkwa ifu nka gịnị amakpu. Ịchọ ịlara ụlọ ọjọọ, ikulu mmiri ka ịṅụ ọjọọ, maka na okwubego na ịṅụa mmiri a na mmiri a ya eme ya otolo. Na nni anyị na-eli n'olu na kama ọ ya adịghị arụ ma ọ ya ya ọya. Chi na-ekwu onye a bụ mgbaama, onye a bụ onye ụta. Ya na onye Igbo ọbụla nwere onye bụ ọkaikpe ejesia n'ọgwụ, chie ka ọ bụ chi nke na-afụ echiche ya na mkpụrụ obi ya na akpanamagwa ya. Ya na ochie a na-akọlekt, ochie a na-ekwu, ochie a na-ama ya ikpe, ochie a si na ịdago na imetara ya. Mana ịya nrọ mgbe ọ na-ekwu ife ya ejizi ma bụ ife na-esotazi ya, ife na-esotazi ọ na-eme o mekata ijube ese, ijebe ụka, ije na TB Joshua, onye ya mkpụrụ ụbọchị saa ka ibilugodu n'ụlọ ụka ya ka ịkwụa $100 every day. Ịkwụcha $100 mgbosi nke satọ bịazi afọ by then ọ collect go ife niile ọ ya anụ ndị otu ya agwụ ya, o ya eji wee tighali ya anya. Ije na nke odumaga ome nke ijekọba chechechechesịa ife na-ebe na ebe ijebezia na nke dibịa ewee bido. O nwere onye na-ana atịa maka na ịkaro wee kpata akụ, ụdị akụ a ihe eji wee bribe mmụọ. Ya na otu ọgbọ mee ka Igbo mara ebe ọkwụ, ka Igbo mara ebe ọ nọ, ka Igbo mara ebe ọ na-aga, ka onye ọbụla n'Igbo, ka onye ọbụla bụ onye Igbo na chie mmanụ na otu ọgbọ bụ ndị na-enyelu chi aka ibu n'elu ma ọ ịpịali ya apịali. Maka na o nwee ka anyị ga na-eme anyị eche na anyị ewu enugo n'ọdịgo mma, mana mgbe anyị chọzi ka a nọrụzie awụchaba eze ife ndị a niile esenie, mgbe a gwaba anyị na nwunye nna ya nke a na onye amenya na nwanne ya nke a na-adịghịzi eje ụka na-emezi obozi onye ọgọ mmụọ na ọnya na-eme, mana ilotaz na onwe ndị na-agada ife niile na-eme. Ya na ife anyị na-ekwu maka ya bụ iwu Igbo, maka anyị na-ekwu maka iwu anị, anyị na-ekwu maka ntọnanị, anyị na-ekwu maka nsọ anị. O nwere ebe ọzọ edenya kedu ife bụ nsọ anị? Nsọ anị o ije kpọlụ nwaanyị lụọ onye aka n'ike. Nke a bụ echiche nwatakịrị nọ, maka na lụta na mgbe anyị bụ nwatakịrị anyị na-egwu egwu ọnwa ije ezi okpu mbụọ, emesizi onwezie ka Benji si wee gafelụpịa ya aka n'ala, ikpọ
benji na-alụ nsọ ana hei benji a ọkwa ọlụ nsọ ana mana nke a bụ echiche nwatakịrị na ịlụ nsọ ana na ime nsọ ana bụ ife anyị na-eme kwa ụbọchị ma ya aghọtarọ ma ya amarọ na ịda iwu ana bụ ife anyị na-eme kwa ụbọchị ma ya aghọtarọ ma ya amarọ ya na anyị na-ekwu maka mmadụ teghete onye nwa ntọnana ife ya na anaghị wee bịa ọ bụ onye mana ya na anaghị bịa nọ ntọnana ị na-eje ịtọpụa ihe emenwu ife dị n'ime ihe emenwuru ife dị n'ime maka na igwo karịrị mmụọ ọgwụ maka gịnị bụ ọgwụ kedu ife bụ ọgwụ o nwere ife bụ ọgwụ mmiri bụ ọgwụ nnu bụ ọgwụ ose bụ ọgwụ akwụkwọ onugbu ị na-eli bụ ọgwụ ya na ị nwere ike iji onugbu nupụ ife ọjọọ welie nubata ife ọma ube bụ ọgwụ ị nwere ike isi ube belọ ede bụ ọgwụ ị nwere ike iji ede wee deruo aja ife niile ebenebe bụ ọgwụ ị nwere ike isi ụzọ fịasị onye na-anọ ebenebe mana nke a bụ gị nwa bụ mmadụ na-ekwu kedụzi nwa adebele ife ndị a niile nwa adebezili ife ndị a niile igwọkalizi ife ọgwụ ya gịnị bụ ọgwụ ọgwụ bụ eme ọgwụ ultimate solution gịnị bụ ultimate solution pen abụ ọgwụ ya na mmụọ chọọ solution mmụọ chọọ rearrange mmụọ chọọ idozi ife mụ na gị na-anya tọkọ mmụọ chọọ idozi ife mụ na gị na-apịtọkọ ndozi ọ na-achọ idozi abụlụlụ mụ na gị ọgwụ ndozi a mmụọ na-achọ idozi ife a mụ na gị na-apịtọkọ na anya tọkọ na ezuzu ndozi a mmụọ na-edozie n'anya mụ na gị anyị akpọ onye ọgwụ mana mmụọ afụrụ ya as ọgwụ mmụọ fụrụ ya as ultimate solution eme ọgwụ ka ya wee debe ụwa etu ụwa kwesịrị ịdịnụ ya na ọ bụli ya bụ na ọ ga-eme inu na ọ ga-asachapụ igbo niile na fa akpaga aja agwa ogbuchapụfa mmụọ enwero sentiment mụ na gị ya na mụ na gị na-afụ ife na ọ dị njọ ọ anya mụ na gị mmụọ enwere ya mụ amarụ maka ya ya na otu ọgbọ anyị na-ekwu maka ya bụ otu na ife na-akwado chi ndị a niile na-akwado chi ndị a niile bụ etu ndị Igbo si hazie ka ọ na-akwado chi ọkwa ifu chi ya ọkwa ifu nwa mgbaama a ọkwa ifu nke anada alarụla ọkwa ifu nke a gịnị anọ ị na-esi Igbo gịnị anọ ị na-akpọ kokenu gịnị anọ ị na-edina nwoke gịnị anọ ị na-edina nwaanyị gịnị anọ ị na-eje obere ụlọ gịnị anọ ị na-anyụ arụ na-esisi gịnị anọ ị na-anyụ arụ nke na-eme ụfụrụ gịnị anọ mgbe ọbụla gịnị anọ onye a bụ mgbaama ị na-alara ụlọ na-awagharị gịnị anọ mgbe ọfụzi alị kalịa okwuva na-enu na-eneneghe etu na-asị izuzu sigonu nke tata imegheli sigonu nke tata nsogbu adịrọ echi niile ka anyị ma elu ya ọkụ na-acha anyị ya nọ mmụọ na-eme mmụọ ka ya na chi a otu ọgbọ ndị a niile bụ ife na-enye aka ka anyị na mmụọ anyị na chi anyị wee nọrọ n'udo ya na ife otu ọgbọ bịa ime na ndụ gị ndụ mụ na gị bụ ime ka ọ dịkwa ọlụlụ mụ na gị na chi m mma na gị na chi yi mma ya ka fa wee nọrọ n'udo otu ọgbọ afụkakwanụ mụ na ya n'anya maka na anyị bụ ndị jele unu leke n'ebe mụ na anyị nọ tata ụfọdụ n'ime anyị lụrụ ụlọ enu ụfọdụ n'ime anyị lụrụ ụlọ anyị ụfọdụ n'ime anyị na-agba ọkada mana fa amụtalụ nwa ụfọdụ n'ime anyị bụ minista ma fa amụtara nwa fa mụta bụ onye ọzọ tụba nwunye fe ime ụfọdụ n'ime anyị bụ nwa anyị mụta bụ nwa ndị ọzọ kpere anyị akpụ ya ifu gị na ọtụtụ ife ka Chukwu ka mmụọ debesi
otu ọgbọ wee bịa ka o wee nyela anyị aka wee na-ahazi maka na fama na ọfanwa ka ọ dị ịlụ na anyị ijelu maka na onwe ndị na-ejelu rọ onwe ndị na-atụrụ ma fafụrụ onye kpọ ịlụfa onwe ndị na-anọ ọdụ ndụ wee kpọọ aja mgbe afọ dị ịlụ ụlọ onwe ndị ya na ọnọdụ ọbụla anyị fụrụ onwe anyị na o nwere ọgbọ anyị na-anọrọ n'ọnọdụ a ya na ọgbọ anyị bịa na-enyere anyị aka n'ọnya bụ etu ndị mbụ na ndị egede si wee debịa maka na ndị a bụ ndị ịfụnanya zụrụ arụ ụmụ ọnwa ya na etu niile fasi debela anyị ya bụ etu ọ ga-esi dịla anyị mfe etu anyị ga-esi wee nọrọ n'ụwa o nwee fim nna-enene n'abalị kedu ife ọ kpọziri fim asef kedu ife fakpọrọ ya ụwa ihe eke etu nya ihe onye anwụ akpọtasị anya sayensị eme nya ọ na-afụzi ụwa o weluzie ndụ ọ ya adịzi onye nwụrụ anwụ mana ndụ ọ ya adịzi bụ ife niile dị obi mma etu akụ esizi hazi ụwa ya etu a ka ndị mbụ na ndị egede si wee debe ndụ ndị Igbo nwantịntị ife jos mee etu a ka ọ dị mma mee etu a ka ọ dị mma ka ị bụrụ onye Igbo nya ka ị bụrụ eze nwe ụwa onye a bụ ife Basden dị n'akwụkwọ ya the Niger Igbos onye a bụ ife ndị dị etu a na-ede n'akwụkwọ fa mgbe fa bịalụ mbụ etu fa si fụ ndị Igbo etu onye ọbụla si ereke bụrụ onye eze mana onye ka famosi wee sị mba na fa ya etili ndị a wee tili ya ekewa anyị nke bụ na ya amazi isi na anyị amara ọdụ na ebe ala anyị dịzi na ntị anyị dịzi n'obu ọkpa ebe obu ọkpa anyị dịzi n'obi obi anyị dịzi n'ike anyị bụzi Einstein image mana anyị fụrụ onwe anyị dịka zuru oke ofu mgbasị mma ezikọ unu ife nwa bekee kwuru etu nwa bekee si sị na ndị Afrịka dị anyị bụ ndị Igbo nọ n'ime ya na ife anyị na-ekwu maka otu ọgbọ bụ na fa na-akwado fa so na ndị na-enyere anyị aka ka ndụ anyị dị wee nwee usoro mana ọ bụ na anyị adapụ fesolukwa gbalụchi anyị anwa fe wee welụkwa ya wee takwa anyị ụta wee maa anyị ikpe wee kpee anyị ikpe maa anyị ikpe ya na anyị na-ekwu maka iwu ana ife anyị na-ekwu abụrụ na iwu a ma ọ dị mma maka mmụọ amarọ ọ dị mma ma ọ dị njọ mmụọ maala ofu ụzọ ọ n'anya mụ na gị bụ mmadụ ka anyị chee na ọ dị njọ mmụọ enwero ife dị njọ ife dị na mmụọ bụ ọgwụ ofu ife dị na mmụọ ofu asụsụ ka mmụọ na-asụ ọgwụ ya bụ eme ọgwụ ultimate solution ọkwọ mmiri kwesịrị ịdị na-agba agba na-eru eru bụrụ mmiri ọgwụ mmiri bụ ife niile anyị eme ka ọ na-agba agba na-eru eru onye abụ ọgwụ a ya na mmụọ ga-edebe ụdị etu a onye abụ ọgwụ the ultimate solution iji nweta mmiri ga-abụlili mmiri ultimate solution iji nweta okwute ga-abụlili okwute ya na okwute rube erube ịma na nsogbu adịgo ya na mmụọ ga-eme ọgwụ na okwute ga-abụ okwute ya na okwute ga-abụlili okwute onwero ife emekata ka okwute bụla aja ya na ife mmụọ n'ọla ime na bụ ime ọgwụ ultimate solution ife niile a ga-eme okwute adị solid sie ike bụla okwute onye abụ ọgwụ ya na mmụọ amarọ ife mụ na gị na-asị na nke a dị njọ na nke a adịrọ njọ mmụọ amara ya mmụọ ma ofu ụzọ ọgwụ bụ mma ya na anyị na-ekwu maka mma ka anyị malụ na ọ bụrụ na ife bụ ife mmụọ bịadebe ime na ọbụna ọchịchị ilu na-arụ ọga oge ejipụ ọchịchị ezuzupụ ife abata ife n'ogide na-arụ oge oge ji nọ ife ezuzupụ ọchịchị abata
ọgwụ mmụọ bụ ime na iwu adị. Ọnya bụ iwu. Ya anyị na-ekwu maka iwu ka anyị ghọta ife iwu bụ. Ọnya bụ iwu. Ọbụrụ mma, ọbụrụ njọ, ọbụrụ mma, ọbụrụ njọ. Ọnya kpatara na mgbe anyị na-ekwu maka agwụ, anyị na-ekwu sị ebe ọ bụ na anyị na-ekwu maka agwụ, agwụ dị iche iche, ụka agwụ, ezumezu agwụ, nke a agwụ, ọ dị mma, ọ dị njọ, ọ dị mma, ọ dị njọ, maka na onwero nke dị mma, onwero nke dị njọ. Ife ndị a niile bụ ofu ife. Ife mmụọ ọfụ bụ etu afọ ife ga-esi dị ka ọ ga-esi dị, ka ọ wee baalụ mụ na gị nke pụtara ụwa, ka anyị wee nọ nwe ya. Ya na ọ bụrụ na mụ na gị bịa si na mmụọ emetarịa na anyị ga-eme ya, ọpịakwa anyị, ọnya bụ ọgwụ. Ya na ife mmụọ na-alụ ya na chi ya na ndị ọgbọ bụ inyela anyị aka ka anyị wee sote usoro, ka anyị wee sote iwu, ya ka anyị wee bụrụ ndị na-afụ na ife ndị a niile dị n'usoro etu o si wee kwesị ịdịnụ. Ya na enwere ife bụ njikọ, na njikọ chi onye Igbo, chi onye Igbo jikọtala onye Igbo na Chukwu. Ya na o nwere etu ọzọ onye Igbo ga-esi wee ya na Chukwu ga-esi wee nwee nwekọ na mmekọ na-abụrụ site na chie, maka na anyị aghọtago na onye Igbo bụ aja. Anyị aghọtago na anyị nwa bụ aja ana, na aja ana n'ike okike n'ike ana ka anyị ji wee fụọ nwa anyị tata na-ekwu okwu. Ya na mụ na aja ma aja ana ma aja ana, ya na ọgbọghị ma ọgbọghị, ma ọ nwụrụ anwụ ma ọ dị ndụ. Ya na ofu anya, ofu ntị, ofu ọkpụkpụ, ofu ọbala, ofu anụ arụ. Ya na njikọ, inwekọ na mmekọ na ijikọta onye Igbo na chi bụ na Chukwu bụ ọlụ chi na alụ. Ya na onye Igbo meta nke dị mma, ọ bụrụ ife anyị nwa bụ ndị mmadụ na-ekwu n'okwu, anyị asị ọ nata ụgwọ ọlụ. Ụgwọ ọlụ bụ gịnị? Iwu o debeta. Ya na anyị debeta mma, anyị enweta mma. Ya na mgbe m na-asị na ụchịcha na-amụ ụchịcha, akpị na-amụ akpị, oke na-amụ oke, na ngwele anọkọtara jee mụọ olubulu, mgbe m na-ekwue, adịrọ m ekwue maka na Ngozi Chukwu ka na-ekwue, anụ m ekwue maka na iwu okike, anụ m ekwue maka na iwu okike. Maka na mgbọsị ọbụla nkwugbu katalụ chinchi wee pụọ, wee rapụ ịmụta chinchi wee pụọ rapụ ịmụta chinchi, si na ya amụta kwalikwata. Mgbọsị afọ ka chinchi na-agwụ, maka na mgbe chinchi ga-eji gbugide kwalikwata, okpochapụ onwe ya, ife ya adịzi na abụrụ kwalikwata. Ya ọ bụ na iwu okike, ọ bụ na okike kelụ kwalikwata kee chinchi wee fụ ka chinchi na-akpọ ụdị agwa, kedu ife ga-abụ obi okike? Obi okike ga-abụ na chinchi na-abịazikwa ịgwọrọ nyanwa bụ okike ọgwụ. Kedu ife okike ya eme? Okike bụ nyanwa bụ ọgwụ n'onwe ya, ọ sachapụ chinchi. Ya na ọnya ka anyị na-ekwu na ọ bụ na idebeta anyị anata ụgwọ. Ya na Igbo ka ọ dị ịlụ ime ka Igbo dị dịka echi na echi ada agwụ agwụ. Onwere onye ọzọ ga-emie, onwere onye ọzọ ga-emie. Urobo anyị abịarọ mie maka na urobo na-ada ka Igbo. Ijo anyị abịa mie maka na ijo na Igbo gbara oke. Onye ya emie bụ Igbo maka na ijo ya edebe ijo, urobo ya edebe urobo. Etu aka okike si wee mie. Ya nọ ife onye debetalụ nke ndị metalụ, ọnyanwa bụ ife bụ ụgwọ a ga-akwụfa. Ya na ụgwọ a na-ekwu bụ asụsụ, maka na mmụọ ada asụ asụsụ, mmụọ nwere asụsụ, mmụọ nwere omume, mmụọ nwere omume. Ọ mmadụ nwere asụsụ, mmụọ nwere omume. Ya na abịa na omume mmụọ na-eme na ọ bụ na etu a ka o si wee kwesị ịdịnụ, na etu a ka ọ ga-adị, maka na ọfa nwa ụwa anyị nwa bịala abịa.
ya na-emesịa na chi anyị na-ekwu maka ya na otu ọgbọ bụ ndị na-eso enyelu chi aka ịta anyị ụta maọbụ ịkwụ anyị ụgwọ iwu anyị debetalụ. ya ka anyị dasị na ife ọjọọ anyị melụ maka na onwero ife dịka ife ọjọọ, ka anyị dasị na iwu anyị dalụ na onwero ife dịka ịda iwu, maka na mmụọ mara asụsụ ndị a niile ofu ụzọ ka mmụọ ma, ofu ụzọ a mmụọ ma bụ mma, ana ofu ụzọ a mmụọ ma bụ mma bụ iwu, ana iwu a mmụọ na-ekwu bụ ọgwụ, ya eme ọgwụ na anị ga-abụ anị. ya na mmụọ na-eme ife niile ọ ga-eme ka anyị wee bụla anị. ọsụ ya bụ ụlọ ime ka enu disapia ma anyị bụla anyị ga-abụ anyị. mana mmụọ si na ife ọ ga-eji mee ka anyị bụla anyị bụ na enu ga-aba enu, ya na iwu bụ na enu ga-aba enu, na owekata onwere ka iwe wekata enu ka enu si na enu da-abụziala anyị, ya na abụla ofu na-asị asị. ya na ife mmụọ ga-eme bụ na ọ ga-edebelili enu na enu debe anyị na anyị. ya na onyanwa bụ ọgwụ mmụọ na-agwọ. ya na mụ na aga ama ngwọrụ mmụọ ọgwụ, dibịa ama ngwọrụ mmụọ ọgwụ. ife dibịa na-eme dị iche, mana mmụọ nọ nwefa nwa ọgwụ. ya na mụ na gị na o nwere ikpe ọ bụ na anyị na-eme mma chi anyị afọ na collect. ya na njikọ bụ nwa mgbaama bụ chi a bụ nyanwa na-agba ama na-agwa okike, maka na okike keludebe, okike kesi alụdebe, debe gị debe mụ debe anị debe enu debe mmiri debe ikuku debe ọkụ debe anyanwụ debe ife niile. kedu ife okike ji debesi anya etu a? maka na fa niile nwere ụlọ ọ na-abalị okike. ya na ọ bụrụ ọmụnwa bụ eze bụ ilo ya apụta si na mma ekeghalị ya. ọnya kpata na nwa bekee na-ekeghalị, mana ọ keghalịsi efukwa na ya na okike abịakwa nwekwa nsogbu, maka na onwero ka emegide ya ka ọ dị ka okike. nsogbu afọ aka na-apụta. ya na chi anyị bụ nyanwa bụ onye na-afụ na okike na-enweta ozi ife niile anyị na-eme, maka na okike bụ aja ana, ya na aja ana nọ anyị na ọgbọ anyị edebela anyị ọgbọ anyị ka anyị si n'aka wee na-aghọta wee na-akwazi agwa anyị ka ọgbọ anyị na-adụ anyị ọdụ, ka anyị si n'ọgbọ anyị wee malụ ife anyị kwesịrị ịdị na-eme. maka na ife Igbo na-agụ abụrụ arọ, Igbo amara arọ. ife Igbo ma bụ ọgbọ ga anụgo di jee nụa di, ọgbọ ya anụgo nwaanyị jee nụa nwaanyị, ọgbọ ya alụbago ụlọ jee lụa ụlọ, ọgbọ ya na-eju ori jee jee ori. ọ ife Igbo na-ekwu. ife Igbo na-atụsala Igbo ọgbọ. kedu ọgbọ gị? kedu ife ọgbọ ị na-eme? ọ bụrụ kedu arọ gị? rapụ ụwa nwa bekee. ụwa nwa bekee bụ ụwa ụmụaka, ụwa ndị nta akara. ụwa nwa bekee bụ ụwa ndị nta akara. arọ gị enwere ife ọ ga-agwa anyị. arọ gị enwere ofu mkpụrụ ozi oyi ezi, o nwere ofu mkpụrụ ife ọ ya agwa anyị, maka na arọ enwere ebe ọ nọ, mana inwe ebe ọgbọ ị nọ. ya na ọ ga na-agụlụ gị bụ ọ ga na-agụlụ oge ọgbọ ị na-agụlụ, ọgbọ ị na-agụlụ ya oge ọgbọ ka iji manụ na ikwesị igbe na ọ bụrụ na ị na-egbu igbe ebe ndị ọgbọ igbebego igbe n'inwego nsogbu achọba ife anya emie. ọgbọ ka eji malụ na ikwesị ikwu okwu. ọ bụrụ na ikwuru okwu ma ogbo ya ekwubego okwu ama na inwego nsogbu achọba ife a ga-emie. ọ bụrụ na ọgbọ ya anụsigodi nọlụ n'ụlọ ama na inwego nsogbu achọba ife anya emie. ọ bụrụ na ọgbọ ya na-abasigo ulu onye ọbụla chelụchiba gị nwa aka na-akwụghalị achọba ife anya emie. ọ bụrụ arọ gị, o nwero ife dị ka arọ. ya wepụ arọ n'ụsọ. onye Igbo wepụ arọ n'ụsọ na o nwere ebe arọ bụ ga-aga. ọgbọ ị na-agwa ife na-eme. ọgbọ ka ị ga-eji ma ụgwọ ọlụ ị ga-enweta. ọgbọ ka ị ga-eji ma.
ya na onye Igbo ọbụla nwere ife jikọ ya na chi ukwu bụ chi a chi nke nyanwa, mana chi nke nyanwa a nọ ndị ọgbọ asa akwadie ka ya na chie wee nwee ike na-aga n'ụzọ etu o si wee kwesị. ya na ndị ọgbọ bụ ndị eji eme dịka ọ bụ na ị na-alụ akpụ ụkwụ ificha ịlụsị akpụ ụkwụ ifichasịa na imesizi ifichabịa ka ọ na-amụke amụke. ọgbọ so n'ife na-eme mmadụ ji amụke amụke. ya na onye Igbo na-akpa agwa na agwa ọ na-akpa na-esite n'echiche. agwa ọ na-akpa na-esite n'echiche. ya na agwa na-esite n'echiche. ya na ife onye a mee mgbọsị awe iwe ma okwu onye agwa mgbọsị awe iwe eje na gbaba afa ka ebe o si bịa. ebe o si bịa bụ echiche ọ na-eche gbasara ya, maka na echiche ya dị mma ọkpaso ya agwa ọma, echiche ya dị njọ kpaso ya agwa ọjọọ. echiche onye bụ nyanwa ka ị na-afụ na agwa ọ na-akpa. nye etu a ka o si dị n'echiche ọgbọ, etu a ka o si dị n'echiche Igbo. ife Igbo na-eme ka ị ga-eji mara ebe echiche fadị. etu Igbo si eme ka ị ga-eji mara ebe echiche ndị Igbo dị. ọ bụrụ na Igbo ga-amụchi anya sị ka ndị na-achị efi bịa na-ama ụmụ fama bụrụ tụpụ ife ndị a niile na-ezikọ ya ebe echiche Igbo dị. na Igbo apụgo, na Igbo anọrọ n'Igbo, maka na Igbo nọ na Yola na-enwe aṅụlị, ọ nọ n'obodo onye ọzọ na-enwe aṅụlị. sio ọkụ ya agbagbuzikwa ndị nọ n'ala Igbo ya gbagbuo efa. Igbo apụgo. Igbo nọ na India si na ya nọ na India na ya achọzikwa iwu ife na-eme na vileji. Igbo apụgo. na ịchịkọta Igbo gụọ anya ọnụ, homework ị ga-emelụ m n'abalị a bụ ịlue na be tata iwele ọbụla egụa ndị Igbo one ka ịnwa kịta gị na afa nọ na mba. ndị ọgbọ ya ọnụ bụ ndị Igbo ịnwa gị na afa nọ na mba. chegodo echiche a, ndị ọgbọ ya one ka ịnwa bụ ndị Igbo gị na afa nọ na mba. one ka unu dị? one n'ime fam go ụmụaka were onwe gị mara ọnụ ịmụtago. chee maka nwanne nwoke, one ka nwanne mụta, one ka gị nwa mụta. welie chee maka ndị ọzọ, weluzie average maka inwe ike ya ama ịgbakọ onye mara ọnụ unu si n'obodo na vileji. obodo m dị vileji si iwelie gbakọ ndị nọ na vileji mụnwa eweluzie m don nọmba ọsọ. ọ bụ na anyị dị ite naanị anyị dị na anyị nọ na mba mụta ụmụaka dị 30, iweluzie that 30 wee multiply ya isi inweta idea. iweluzie anya wee gụọ mba gbaa obodo unu okilikili. ịgụcha anya etu a iwee jụọ onwe ya dị same ajụjụ: one ka ịma nọ na Lagos, one ka ịma nọ na US, one ka ịma nọ na Sokoto, one ka ịma nọ na Abuja, one ka ịma nọ n'ebe dị iche iche. ịgụkọ onye jụọ onwe ya ọ na-efe ọnụ ụlọ, ọ na-afọ ọnụ ụlọ. ịjụọ onwe n'eziokwu arapụ sofa faye difendi nwa obodo yi. ya na ime enye etu a m si wee kwu ị na-anya mgbe a ka ị ga-aghọta ebe obi ndị Igbo dị, ebe mmụọ ndị Igbo dị. n'Igbo anafugo, Igbo agbago nwefa mgbe okpuru. ya na okike ga-enye aka, ya na okike ga-enye aka. okike nwee ike inye aka si ka a na-agbafe ọkụ kafa wee teta n'ụla. agba afọ ọkụ na Balogo, agba afọ ọkụ na Ọchanja, agba afọ ọkụ n'ebe dị iche iche, ebe niile fa na-eme ife na mba. a na-akpọ fa na mba, egbu efa na South Africa, egbu efa na America, achụ afa na Ghana. kedu ife ọ na-agwa anyị? ife dị na-akọwa bụ ụgwọ etu okike si fụ Igbo bezo na etu Igbo si akpa agwa. maka na okike kelie si na ọ ya bụ Igbo, etu okike si kee chinchi si na chinchi ya bụ chinchi. mana chinchi si na ya amụchiri ọnwa chinchi, na ya eje mụzie nwa kwalikwata.
ya na ọ bụ na chinchi dị 50 ụmụ nwaanyị fa dị 50 fa rapụ ụmụ nwaanyị fa na-amụzi kwalikwata ka ife iche ya eme narị 5 na-abịanụ chinchi ya akwụsịnụ kwalikwata ebidozie na-amụba ka ife iche okike ya ekwu ọ bụrụ gị nwa bụ okike kedu ife ị ga-eme ya na okike ife okike nwere bụ iwu ya na iwu a onye etu ọbụla o si wee mee okike nye resọlt a na-ekwu n'ime ya ka a na-akpọ mụ na gị ya asị maka na anyị na-asụ asụsụ ụgwọ ọlụ mana ọ nweze ndị ya afụzi asị he maka na ifi na okike sizi na ekpochapụ ndị a nọ njọ okike amarọ njọ na mma okike nwee ofu ụzọ ka okike nwere ọgwụ ya na ị na-anụ ọgwụ ka ịghọta ife ọgwụ bụ ultimate solution maka na o nwere ife bụ ntọ n'ana o nwere ife ya na o nwere ife tọlụ n'ana o nwere ife tọlụ n'ana ya na ana bụ ekewa so na o nwere ife ga-ewepụ ana mana ọ ga-ewepụ mụ na gị onye ozebichie maka na ọ dịrị anyị mkpa preservation ka nwa bekee kpọlịa preservation and conservation. If you don't preserve and you don't conserve, you will end. Ya na okike nwere sentiment. Okike achọrọ ịma ma Fulani na-egbu. Okike achọrọ ịma ma ọ bụ British bụ ilu Fulani agbe. Ife okike chọdebe ịma na bụ kedu etu anyị si eme ka anyị wee fụ na anyị dị dịka echi na echi adị agwụ. Ya kedu ọgwụ mụ na gị ji maka na okike ji ọgwụ mụ na gị ga-eji ọgwụ kedu eme ọgwụ nke mụ na gị anyị enwere ya maka na eme ọgwụ anyị bụ ka onye ọzọ replace ya anyị ya na achịta ife niile Igbo mụrụ na mba ekponata fa na ana Igbo fụ na fa aka ndị Igbo nye ọ bụ na fa aka ndị Igbo kedu ife ọ na-akọwa n'ọgụ arọ na-abụ na ise na-abịanụ kedu ife ọ na-akọwa ọgụ arọ na-abụ na ise obodo anyị na-akpọ Naijiria kịta dị ọgụ arọ ịtọ kwa ya 60 years mana ọtụtụ n'ime anyị ma mgbe enwelu independence kpọọ ya Naijiria fafụli ya n'anya nye ọ bụ na ya na ọ na-akọwa na mụ na gị ka ga-anọ ọtọ ọgụ arọ ịtọ na-abịanụ ọgụ arọ ịtọ na-abịanụ kedu ebe ndị Igbo ga-anọ ka anyị gwa onwe anyị nke bụ eziokwu ife anyị na-azọ kedu ebe fa ga-anọ kedu ebe ndị Igbo ga-anọ maka na ọtụtụ ndị Igbo nọ n'ụzọ nweta adụro na-enwe aṅụle adụro abụrụ you best interest adụro si na ịma nna anyị Igbo abụrụ the best interest of onye Igbo adụro afọ anyị na-achọ na anyị Igbo anyị na-enweta ga-abịa nwetasizi anya ịma nnazi anyị Igbo abụrụ best interest of onye Igbo onye na-enye ya adụro bụ best bụ interest aka ọ na-serve maka na ya nọ na abodi nụọ nwaanyị ya mụọ nwa ya ịtọ na mba ya na anyị gụọ ndị na-anọ outside anyị agụọ ndị ka na-apụ apụ maka na onye ọbụla wee luo echi including na ụmụnne m nọ na mba plan onye ọbụla bụ ka ọ ga-esi kpọpụ ụmụnne ya anụ na ịnọ na vileji agbaba ya ụta maka na ọ na-asọ ndị be anyị oyi kịta ịnụ na onye befe anọ na vileji ọnya ka m jikwa unu na unu ya egotalụ moto gotalụ m plane ka m bụrụ the queen of village unu ya egotalụ m moto gotalụ m plane gotalụ m ife niile ka m nọrụzia village na-celebrate maka na ndị niile agbago ọsọ ya na ebe a nọ kịta bụ anya mmiri na akwa nke ikpeazụ ka anyị na-ebe ya nọ echiche ka a na-eme n'omume maka na echiche dị mma omume adị mma ya na ọ bụ nọ ife na-esila anyị ka anyị ji fụọ onwe anyị na mba anyị eme ka nwa bekee
anyị anụa nwaanyị Igbo na ana anyị nọ n'ime, anyị amụta ụmụ Igbo na ana anyị nọ n'ime, anyị akụzie lufe Igbo. Maka na ndị Juu melia, mgbe ndị Juu fụrụ ụwa onwefa na anị niile fa elofuru ndị fa bụ. Mgbe ndị Juu fụrụ onwefa n'obodo niile atụfusi fa elofuru ndị fa bụ. Kịta afa agwago unu na anyị na fa bụ ofu, maka fa na-abịa n'ala unu ana Igbo. Fa bịakwa ebe a fa ma nlofu ndị fa bụ. Mana mụ na gị na onye Igbo na onye Igbo na ibia na Amerịka nwa ya na-asụ oyibo. Ọ bụrụ nwa ọtị na-ele na-esi cheni ya na-esi isi ụtọ. Ya gịnị kpatalụ na ụgwọ anyị na-afụ abụrụ ife anyị ga-afụ? Ya na-echiche ka a na-eme n'omume. Echiche ọma, agwa ọma. Echiche ya na okike ya ewepụta agwa ya na okike. Maka na ọ bụrụ na ị nwela akụ iji akpọ na nwa ịmụ na mba n'ala Igbo, ikụzieli ogili, ikụzieli ugili, ikụzieli ọtụtụ ife niile ịma. Ịchịtali ya aja ala Igbo, ime enye ofu Igbo n'anya karịa. Ọ ga-enwe ife ị ga-emerigide ya, nwa bekee na-akpụ ya to sensitize. Isensitize nwa bụ onye Igbo kpọmkwem. Ọ bụrụ ndị ọkala a ga-eji wee mee ụmụ Igbo odibo na ọgụ arụ 5 na-abịanụ, maka na ife na-akwado imenụ. Ọgụ arụ 5 na-abịanụ, anyị niile bụ ndị oji mụtala ụmụ Igbo dị oji ga-abụzi ndị na-agbalụ ndị ọkala odibo, maka na ife nwa bekee planụ. Ife ndị a niile dị gbado n'akwụkwọ, mana ndị be anyị adị agụ akwụkwọ. Ndị be anyị bụ illiterates. Onye ji ọma ofu digrii oche na ọmala akwụkwọ, ọpụta bụlụ dọkịta chee na ojele akwụkwọ. Ife ịbụlụ dọkịta na prọfesọ bụ na idigo conditioned to follow just one path. When you expand your knowledge, ife ndị a niile dị ife ndị a niile bụ program nwa bekee dị gbado is there. Onwero ife bụ Adaobi jele na agwa gị. It is all there. It is all clear cut agenda. Ya na a na-ekwu bụ bekee ọ na-eme kedu ife anyị nwa na-eme? Anyị na-enye aka amụ ya ọkụ n'ọfịa ọkwa efefue dinta eji ekpokọla akwa ọkwa ọkụ a na-agba. O jide egbe ọgbakwuoli ọkwa nwa. Ọ ife a na-eme anyị. Ya na ịchọ ichunye fa na n'ebe fakpu na akwa efefue na mba ije replace ya n'ọlụzia. Falua na mba ndị a na-agbagburu agbagbu elofuo onwe fa, lofuo asụsụ fa, kpọọ onwe fa asị, maka na ife nwa bekee bụ ụzọ mee. Time immemorial, ịfụ asụsụ ikpọ onye asị, ifu obodo ikpọ onye asị. Ụfọdụ n'ime anyị mgbe anyị jee secondary school, ijecha secondary school, boarding school, bata ine nne ya anyị kpụ ya asị, ine nna ya anyị kpụ ya asị. Ihe eji ozi akali nni akụzieli ka esi eji fork na spoon. Ya na ife ndị a niile bụ ife dịbuli adịbụ, mana ya amụrụ anya. Ya na mgbe onye owu Igbo na-asị mụrụ anya, ọ na-ekwu ọbụlụ njakịrị, mana nya nwa na-ekwu amụrụ m ọnụ ọghọta. Mana mụrụ anya bụ malụ dị agenda, global agenda, ka ị malụ ka ị ga-esikwa wee na-akpa agwa. Maka na anyị ncha nọ na mba malụ ọdịmma, mana mụ na gị tata nọ na mba ma na ọ dịrọ maka a na-egbute ukwu osisi. Igbosi ihe eje kịta ije elu that duplex na-alụ ilu egbuo osisi niile dị na yo compound, igbucha anya ịlụcha na ịma interlocking naanị ka i wee zodebe ụkwụ n'aja ana, ka i wee zodebe ụkwụ n'aja ana, ka ife na-amalị interlocking na compound niile fụ, ka i wee kpodebe aja ana. Mana ịnwụzia gịnị eme? Egbuwa anya bụ concrete kwa wee nukwa anyị. Ya na ife niile adị n'echiche, mana ya dị ọ dị ife adị ọ dị, mana ya dị afọ na anyị nwa na omume anyị. Ya na ụgwọ a na-ekwu maka ya na echiche ọma na-eso agwa ọma bụ omume ọbụla emetala emeta nwere ụgwọ. Ya na ụgwọ abụrụ njọ na mma.
mba, ụgwọ abụrụ njọ na mma. Ụgwọ bụ result. Ụgwọ abụrụ njọ na mma, ụgwọ bụ result. N'ime nke a na result maọbụ outcome. Ya na outcome abụrụ njọ na mma. Ya na ọ bụrụ na anyị meta na ya nọrọzie, ọ bụrụ na okike ajọgo njọ, ma na ya emego na ya natago dịka ndị ụka si gwa anyị, ghọlịsị anyị na anyị na ụgwọ ọlụ anyị bụ ife ọjọọ maka na omego m ọtụlụ ọkala na enwego m stroke. Ọ bụrụ njọ na mma. Ọ anya mmadụ fuli asị njọ na mma, okike afọ ya njọ na mma. Ụgwọ bụ result. Na ịnwa mmanya, ọ bụ na ị nwere isi eji aṅụ nkwụ, mmanya ebutue ya no result. Na iligha ọka afọ, na ilighaga ọka afọ, result. Na ịdị na nwoke mgbe ị na-ekwesịrị ịdị ime, result. Ya na ọ bụrụ njọ na ọ bụrụ mma, maka na isi na ịdị ime mgbe a maka na ị kwesịrị ịdị ime, maka na ijero ka ịdị ime. Ọ bụrụ njọ maka na onwe onye na-achọ ya bụ afọ ime mụ ya fụrụ a. Ya na onwero nke bụ njọ na mma, ife niile bụ result. Ya na agwa, echiche na-ebute omume, omume na-ebute result. Ya bụ ụgwọ. Ya na omume ọbụla emelụ nwelụ ife si abịa, ụgwọ si abịa. Ya na okike na-enye onye ọbụla, na-enye anyị ụgwọ. Ya na ebe anyị na-aga tata bụ dịka anyị bụ ndị Igbo, maka na onye Igbo bụ ndị Igbo. Onye Igbo bụ ndị Igbo. Ya na omume anyị, omume mụ na gị bụ omume Igbo. Onwe ebe ọzọ Igbo nọ, ọ mụ na gị bụ Igbo. Onwere onye ọzọ bụ Igbo. Omume mụ na gị bụ Igbo. Ya na omume anyị ga-ezikọ result anyị ga-enweta, ga-ezikọ ụgwọ anyị ga-enweta. Ya na ụgwọ anyị na-afụ bụ onye lụọ olie. Etu ọzọ anyị ga-esi n'ụgwọ anyị bụ onye lụọ olie. Ya ka ndị Igbo ji wee tụọ anyị n'osi na aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. Ya na ọ bụ na aka onye adịrị aja aja nye echebekwa n'ọnụ mmanụ mmanụ, unless komonechi ije zue n'ori. Mana o nwezi ike o jee zue n'ori eseti ali abingo binga atagbuo ya, ma agba anya egbe n'ike agbagbuo ya. Ya na ife ọ na-akọwa bụ n'okike nwere uzie, n'okike kali mmadụ, na onye anwụ ọgwụ, na ife anyị na-achọ chee n'ọgwụ abụrụ ọgwụ, na ife anyị na-afụ bụ ọgwụ bụ ụgwọ, na ife a bụ ụgwọ bụ result, outcome. Ya na anyị mee nye etu a na nke a bụ outcome anyị ga-enweta. Na anyị mee decision dị etu a na nke a bụ outcome na-esie. Mana mgbe anyị na-eme decision anyị amara ọ na-ata anyị, ọ na-ata anyị, anyị na-enwe aṅụrị. Mgbe o ruo arụ na-eji abịa, 20 years na-eji abịa, ya afọ na decision a na ọ nwere reward si abịa, anyị etie na ọjọgbuo onwe ya, na nne anyị ochie agwọọla anyị ọgwụ, na onye akpata nwunye m ji kpọọ m asị, na onye akpata di m ji chi divorce m chela ụmụaka, na onye akpata nwaanyị nọ na mba ji wee na alụ m ife niile gba m aka. Result nya no aida na ịrapụla ụmụ ya na mba ma ọ na-eto na mba, because ihe arala ofu ihe wefa na abụ result. Nya na-etu aka ọ dị ndị Igbo. Nya na aka aja aja bụ ọnụ mmanụ mmanụ, na ife ọbụla a na-eme nwee result. Ma na echiche ka anyị ga-ebughalị, ọ bụrụ akwa ka anyị ga-ama. Ọnya ka eji wee kpọọ anyị ụmụ atụlụkpa, anyị mala agwụ. Ọnya kpata anyị ji kwenya n'oge gara aga, anyị mala agwụ, anyị rapụ akwa. Na ọ bụrụ akwa bụ amamife. Akwa bụ ife eyi eyipụgoduli akwa sef, amamife dị n'ime. Mana anyị na-achọ handbag na lace na shoe to match. Anyị na-achọ makeup to match with nails, match with lips, match with ife niile. Ife anyị jizi eyichi nzuzu na amara ife.
mana kedu rizọtụ na-abịa, kedụzi ụgwọ anyị na-enweta? Ụgwọ anyị na-enweta na-ezikọ the ultimate end. Ọnya ka o ji bụrụ ọgwụ. Ọnya ka o ji bụrụ ọgwụ. Nya ka anyị mara ife, ka anyị madebe les. Maka na mgbe Igbo na-awụ ọgọdọ na fa ka Igbo na-eyi akwa mma kịta. Mgbe afa ada eyi akwa, fa na-awụ ya, fa na-awụ ọgọdọ kechie efu nwa nchọnchọ. Mana fa ama ife, maka na onye Igbo mana ọ na-amụta nwa Igbo. Onye Igbo ma ebe ọ na-eje okwu nwaanyị. Mana ka anyị ka chi na-efo, ka anyị rapụ ndị na-asa anyị isi. A na-agwa anyị mba, rapụgodi ya na ọ nwere ife ome, rapụgodi ya na ọ nwere ife ome, rapụgodi ya na ọ nwere ife ome, na ọ nwere ife ome Igbo na-eyina, na ọ nwere ife ome Igbo na-eyina. Ana Igbo na-ebe, aja ana Igbo na-ebe, ogwugwu na-ebe, akwali na-ebe, ọmụmụ na-ebe, arọbinagụ na-ebe, ndị ichie na-ebe, udo na-ebe, akpụ na-ebe, ngwu na-ebe. Ịchọba nne gị ochie na-eme, ịchọba nwunye nna anyị na-eme, ịchọba nne di na-eme, ma mmụọ na-agwọli ya ọgwụ. Mmụọ na-agwa anyị na ịdị ozi useful, na oge na-agwụ agwụ. Ya na otu anyị na-ekwu maka ya bụ ife onye Igbo, na onye Igbo ọbụla nwere otu ọgbọ ọ nọ na ya, na Igbo bụ onye lụọ olie. Ya na ọ bụ na mụnwa bụ onye Igbo meta mma, mụ na gị anyị dị kịta 92 wee ka m fụ kịta ka anyị ra na-ege. Ọ bụ na 92 n'ụwa ya dị kịta, na anyị tụgharịa meti ọfụma, anyị tụgharịa meti ọfụma, ị ga-afụ sọsọ mmadụ 92 anyị dị kịta, anya bụ ọgụ n'ili, ọgụ ịnọ n'ili, sọsọ ọgụ ịnọ n'ili. Anyị tụgharịa tata kpachie anya nweta ọfụma, ị ya adị surprise. Ife nwa bekee na-akpọ compound interest, 92 multiply by 92, ị ya adị surprise. Arụ ise na-abịanụ, mgbanwe ga-adị. Sọọsọ mmadụ ọgụ ịnọ n'ili ga-ewetanwu mgbanwe dị iche. Ya ife ọ na-akọwala anyị bụ na anyị meta mma, mụnwa bụ Ngozi Chuka meta mma, gị nwa meta mma, onye ọzọ meta mma, ụgwọ ọlụ anyị result, ụgwọ ọlụ anyị abụrụ mma. Mana onwe nke anyị meta a na-adịrọ mma, aya n'aya, aya n'aya. Ọya dị n'ụdị n'ụdị. O nwere ọya nke bụ arụ mgbakasị, o nwere ọya nke bụ arụ ntakasị, o nwere ọya nke bụ alarụrụ ụla, o nwere ọya nke bụ anụnwụla anị, o nwere ọya dị ụdị n'ụdị. Mana ọya ọbụla bụ ọya nke mee na mmadụ enwerozi ike iwepụta ife ọ ga na-eme. Ya na mmadụ ezuru oke imepụta ife etu ike okike nyeli oge ji na-eme. Mgbe ụdị ife a ga-eme, anyị afụ na ndị na-ata afụfụ a bụ ndị ezinụlọ anyị, ndị ụmụnna anyị, ndị obodo anyị, na ana Igbo na onwe. Ya na ana Igbo anyị na-ekwu, ka anyị dechere na onwere ebe ọzọ ana Igbo dị, na ana Igbo bụ mụ na gị, ana Igbo bụ anyị. Ya na ana Igbo maa mma tata, ụgwọ ọlụ Igbo dị mma, anyị ama na anyị metalụ mma. Ọ bụ na outcome ụgwọ ọlụ anyị na-afụ n'Igbo dị mma taa, anyị ama na mụ na gị metalụ mma. Mana ọ bụ na anyị na-anya, ọ bụ na ọ dịrọ mma, anyị ama na anyị emetarọ mma. Ya na ife m na-akọwa bụ na dịka otu ọgbọ si gwa anyị, dịka ndị Igbo si debe otu ọgbọ, na otu ọgbọ dịka ndị Igbo enwere ọnụ ife nwa bekee na-akpọ polisi. Igbo enwere ya. Mana ama m na ndị be anyị na-akpụ ya eke. Otu ọgbọ na onwefe adị ka ndị ga-abịa na-asị nwa Igbo mekwana etu a ka ọ dị mma, mekwana etu a ka ọ dị mma, nekwa ife anyị na-eme ka anyị na-eme ka ọ wee dị mma, ka anyị mee etu a, ka anyị mee etu a, na anyị elughị ime nka, na anyị elughị ime nka, na anyị elughị ime nka, na anyị elughị ime nka. Otu ọgbọ na-adakwa ọgbọ fanra ma o mefee. Onye kpatara na Igbo na onye nwa otu ogbu ya ejekwa anya.
ya na ọgbọ ji Igbo ya na ọ bụ na anyị debe anyị chịkwata Igbo ọfụma, anyị chịkwata ọgbọ ọfụma, ọgbọ na-akpa agwa ka oge si na-akpa. Nke a ga-eme na onye Igbo ọbụla ga na-eme ezi omume. Ọ na-eme ezi omume ya afụ na ife Igbo ga-enweta ga-adị iche. Ya na ife m na-akọwa n'ezie bụ ka anyị na-eche na ọnọdụ ofu onye nọ n'ala Igbo na ọ metụtara Igbo niile. Ọnọdụ ofu onye nọ n'ala Igbo metụtara Igbo niile. Kedu ka o si metụta? Ofu onye na be m, ofu onye na be gị, ofu onye na be onye ọzọ, ofu onye na be onye ọzọ. O nwero ife mele ofu onye ụmụnne na-etiri ọnụ na ya eti ọnụ a na-akwụ a na-ekwu a na-eme ọgba aghalị adị ife na-adị ometụta ụmụnna, ometụta obodo. Mana ofu onye na-eme ọfụma, ifụkwa a na-ekwusa. Ya na ife anyị na-eche bụ Igbo bụ ofu mele Igbo. Amụrụ m ka m ga-esi, mana ama m na unu ghọta ebe m na-aga. Chukwu nye aka ka ọ bụ na ghọta ebe m na-aga. Amụrụ m ma na-akọwata ife m chọọ ikwunu. Ya na ife m na-achọ ịkọwa bụ na ofu onye Igbo na-ata afụfụ. Si kịta na-ewele ofu onye Igbo tii na nga, nke nwa na ọtụtụ n'ime anyị nọ na nga. Ife ndị a niile nọ na nga bụ alụmeli Igbo. Ife ndị a niile nọ na nga bụ alụmeli Igbo. Maka nọọ ndị Igbo kwesị nọkịta na-achịkwa Igbo na-eme ka Igbo dị mma. Ọfa bụ ndị eji. Ofu onye Igbo na-anọrọ na nga nwee ike ịnọ na-adụ ụmụnne ya ọdụ. Ike kịta onwe ife ọ na-emepụta na-agbakwa ndị ọzọ ume. Ya na ọ bụ na ọ metụtara iche na ofu onye abara ụlọ. Ya na ofu onye Igbo bara ụlọ. Maka na m na-ata ata kịta ifu na ụmụnna m ga-enwe aṅụle na mbata. Mana ọ bụ kịta na mbata jee nọlụ na Sheraton Hotel. A na-anụ na mbata ma na-ada afụ m anya. O nwee ka ọ dị fa n'obi. Ya na ofu onye ọkwa na oso ofu onye rapụ a, ọnya ka alụ ji eme. Ọnya ka Igbo ji wee kpazie n'ọgbọ. Maka na ọgbọ ga-agwa gị, ọ bụrụ mgbe Igbo bụ Igbo, ọgbọ ga-abịa bịa gwa isi gị na tata na anyị nọ n'ime nwaanyị mabụrụ tupu na ị ga-esi n'obodo apụa. Ọ bụrụ igwe ga-ekwu, Igbo ede enwe igwe. Igbo enwere igwe. Rapụ nke a nwa bekee ebubatalụ. Igbo ọbụla bụ eze, ngwulu ọbụla bụ eze. Igwe zie ozi si na ya na-achọ ị na bie. Ịkpọ igwe si ndị a zitela igwe sifa je egwu igwe nya bịa na be gị. Esi be nya nwa bụ igwe ejebe onye. Etu a ka Igbo dị. Ya na ịnọlụ na be gị, ịnọ na palasi gị, ịnọ n'obi eze, ịnọ n'obi igwe, mmadụ agha bịara ebe a bupụ gị. Etu a ka ọ dị n'ọdịnala Igbo. Ọ bụgodu mmụọ na-achụ gị, iwe na-eti anọkwọ m na be m, mmụọ ama mpịa gị. Mmụọ na-achụ gị dịka nwaanyị, dịka obodo ama mpịa ya. Maka gịnị? Na ịnọ na be. Ya na onye Igbo nwere ulu ọbalụ, Igbo nwere nsọ, Igbo nwere iwu, Igbo nwere ntọ, Igbo nwere ome, na Igbo nwere ọdị. Ife ndị a niile so ana bịa. Ana bụ mmụọ. Ya na anyị na-ekwu maka ogwu, na-ekwu maka akwali, na-ekwu maka nne mmiri, na-ekwu maka ide mmiri, na-akpọ maka ndị a niile, na-ekwu maka aja ana. Ka anyị dị elufuna na ife ndị a niile na ofe anwụ ọgwụ. Ya na anyị na-ekwu maka aṅụle na alịlị. Na ofu onye na-eli alịlị, aṅụli ofu onye na alịlị ofu onye bụ aṅụli Igbo na alịlị Igbo. Aṅụli Igbo na alịlị Igbo. Maka na ofu onye
ofu onye na-eme ọra. ofu onye gbakọta wee bụrụ ọra. ewepụgo ofu onye enwere ọra, enwere ụmụnna. ya na otu ọgbọ Igbo a na-ekwu maka ya bụ ụzọ dị iche iche, sokwali n'ụzọ esi eme. anyị na-ekwu maka omenala Igbo, ụzọ ndị mbụ na ndị egede debelụ eji akpakwa onye Igbo dịka omeji, ka o wee kolu wee na-aga n'ụzọ ziri ezi. maka na sọsọ ife Igbo nwere bụ ụzọ ziri ezi. ozizi a onye bụ eziokwu. ife ọzọ bụ ụgha, nghasa. ọnya ka eji wee gwa ya si na ofo na ogu na-enwe nchịkọ, ma alụ na ndị ọzọ na-aghasa. ya na nghasa bụ alụ, nchịkọ bụ ogu. ọnya ka ị ga-eji wee lụ ogugu wee maa omeji. etu a ka o si dị onye Igbo, maka na-eso ose etu a ka ị ga-esi wee gwupụta eji nwere ume, ji zuru oke, ji ya apụta nri, ịwale ịrụli arụ, isie nya esi, esulie nya esulie, ma ebio nya ebio, ma esu anya asụ, ọ bụrụ nri. etu a ka o si dị onye Igbo. ya na mgbe onye Igbo na-akọnye ji, ife a ka ọ chọọ ka o gwupụta. mgbe okike na-eke onye Igbo, ife a ka ọ chọọ inweta. ọ chọrọ inweta ghalị. na ndị mbụ na ndị egede, ndị afọ bụ ndị izizi bụ ụzọ bịa wee haziela anyị ụzọ a wee debie etu a. ya na otu ogbo so n'ụzọ onye Igbo ga-eji wee pụta mmadụ. ya na otu ogbo so n'enyo, mafa dị ndụ mafa anwụrụ anwụ. maka na onye Igbo nwee ike dị ndụ na-ezuzugharị, mana mgbe ọ bụrụ mmụọ dị iche. ya na ọ nwere mmụọ bụ mmụọ ndị ọgbọ, bụrụ mmụọ ndị uke, ọgbọ na uke. ya na anya fadịa, uche fadịa, ntị fa agha oghe. dịka anyị si malụ mgbe anyị na-akpọ ndị mbụ na ndị egede, mgbe anyị na-etufe afa, anyị ma na ofu afafa nwee bụ ege ntị. ya na ebe ọsọ nọdụ na China kpọọ chi ọya azai, ọsọ ije na Jupiter kpọọ chi ọya azai. maka na ebe ọbụla ịnọ ka ọ nọ, ịnọrụ n'ụlọ ndị ashawo na-edina dakwasị onye ashawo n'elu, gịnị a na ebe a? ịnọrụ n'ụlọ nga ebe a sị na onye nwa gburu mmadụ, gịnị a na ebe a? ya na o nwere ebe ọ na-anọrọ. ya na ndị mbụ na ndị egede debela anyị ife ndị a ka ọ dịla anyị izi, ka anyị wee malụ ụzọ. ya na mgbe nwaada anyị bụla abụ, mgbe nwaada anyị bụ onye bụ abụ nke unu gelụ na mbụ, abụ nke bụ mbụ gbawala abụọ, chaa ya ife ka anyị wee nọdụ. nye anyị agwụ na ife ji ọkụ, dịka chilọla ụwa n'Igbo bụ mmụọ bịala ụwa site n'ana. mmụọ bịala ụwa site n'ana. ya na ewezuga ana na onwere ebe mụ na iji azụ aga. ewezuga ana, ya na kpọkịsị anyị na-eme bụ ka e wee sịkwọ na ewezuga ana mmụọ atọ na mmụọ enwere ọda medium. o nwere ife m na-aga na-enene n'onyonyo ebe ndị ọcha ji mashin si na afa na-achọ ịchọpụta ndị mmụọ nọsị n'ụlọ na-achụpụsị ndị mmadụ. etisi onyonyo nụwa, ị na-echezi ka ịfụ mmụọ, ya fụrụ mmụọ fa na-asịzi mmụọ ọ bụrụ na ịma niile ebe a, ndị mmụọ ọ bụrụ na ịma niile ebe a, mee mkpọtụ ka anyị maa na ịnọ ofu ife eme mkpọtụ fa ezikọ na mashin si mashin na-ezikọkwa na ndị mmụọ na ya. mana ihe afọzinụ ndị mmụọ anya nụ, maka gịnị? na o nwere aja anị, o nwere anị, ya na anị agbasago fee kewago, o nwere ọzọ ife ọzọ ị ga-eji fụ anya. asị ngwa na-ezikọ gị mashin anọ na-eweta ebe ndị mmụọ na-akpa aja agwa, ngwa ka ịfụ nọ na ọ ya akwatụsi ife niile dị na tebụl, efu ka ife niile na-adasị. mana ihe afọzi mmụọ so onye ka a na-aghọle. ya na ife a na-achọ, ife m na-achọ ka ịghọta bụ na ụzọ ndị Igbo bụ ejesia n'ọgwụ. ewepụga ana, o nwere etu ọzọ m ga-esi n'ebe a, o nwere etu ọzọ gị nwa ga-esi n'ebe ị nọ. ya na ana nwere iwu,
ya na ije na be mmadụ, ije na mba mmadụ, ị na-edebe iwu anafa, ị na-edebe omenala fa, ị na-edebe nsọ anifa, ị na-edebe ọdịnala fa, ị na-edebe omenala fa, ị na-amụchi fa, ịgba nke ọtọ, isi na ịnwa ife, isi ka ọ bụla Adaobi jere gwa mụ na gị na anyị dị nzuzu. Echizi ka asị na Adaobi jere sị na ndị Igbo niile dị nzuzu. Ọmụ ya ekwu, mmụọ ekwugo, mmụọ ekwu gị era oro ya na-etu aka ọ dị, etu aka ọ dị. Onye kpata onye ọbụla ji anụ ọgụ nke ya. Amerịka na-anụ ọgụ na-agba China mgbe okpuru, ka China dapụta n'echi karịa anyanwụ bụ Amerịka. UK si na ya nọzi na Europe, na Europe na-emeghachi ka ya si n'ebe a mata ka ya bụrụzi onye nke ka ya wee dị ka ya dị ka echi, maka na Europe na-achọzi ịkpagbue na ya ọchọzi ka ya nwee eze nwaanyị ya, na ọ chọzi ka ya nwee egie. Onye ọbụla na-azọ ka ya dị ka echi, mana Igbo na-azọ ka onye ọzọ dị ka echi, ka anyanwụ bụ Igbo nwụrụ ọchịa na ọ ya adịla ya mma. Mana o weta ọjọọ si Igbo na Igbo ya adị dị ka echi, o welu ụmụ ọkala na-aga ọjị, welu ụmụ ọkala na-atụ nzu. Iju anya gịnị kpatara na ịnụrụ nwaanyị Igbo ọkọọli ofu aja mbene? Maka na nne mụtali ya dị ọkala, nna mụtali ya dị ọkala, maka na nke nyanwa ka ọ ya nọ wee be. Etizi ka ọ sị na Adaobi jele gwala ya na Adaobi jele na-achọ di, na Adaobi jele kpọrọ ụmụ ọkala asị. Ọsụkwa anya bụla ọkala Yoruba, ọsụkwa anya bụla ọkala Hausa, ọsụkwa anya bụla ọkala onye ọcha, akpọrọ mfa asị kama fa nọdụ ebe ọfa nọ. Jee na ana Igbo, gị nwa bụ nwoke Igbo raala ana, gị na nwaada Igbo nwekọrọ ọnụ, gị na nwaada Igbo nwekọrọ ọnụ, ọ bụrụ ana gị. Nwaada Igbo bụ ọkpụ, nwa ọkpụ ana, onye anwa ana, onye anya gị, mana ọka ada arata onwe. So no site na gị ka ọ ga-esi nwe mkpuke ịralịa, ịlụ anya ụlọ, ịnwapụ ya na Amerịka, ịnụlụ onye Amerịka, ịnụlụ onye Kenya, ịnụlụ onye Uganda, ịnụlụ onye South Africa, ịnụlụ onye Japan, ịnụlụ onye India, ịnụlụ onye Ireland, onye sokwa blood nnụa. Ị na-ezu ụmụnne gị ori, iche na ọ ya adịle mma. Mgbe fa pịa tuelu gị bụ ogwugwu, itibe n'enu, ịchọba TB Joshua, ịchọba Odubaga, ịchọsi afọ inwetalụfa, ijebe ndị dibịa, ịkpọba Adaobi jele ka anyị mara onwe anyị ife na anyị na-ezu onwe anyị ori. Ya na ogbo gị na-agwa ha okwu a, o nwere ife ị ga-eme m. Ogbo gị na-agwa ha okwu a, ọsọkwa ịtọọ m, mụ na ya bụ ogbo maka na mụ na ya nọ n'ụwa kịta. Ọsọkwa ka ntọọ gị, mụ na gị bụ ogbo maka mụ na gị nọ n'ụwa kịta. Ya na ogbo nuke iji ọnụ m agwa ha okwu. Ọnụ m bụ ọnụ mmụọ, ọ bụrụ Ngozi Chukwu kara ekwu. Arọ one ka m dị, ekwesịrị m ịma ife ndị a niile. Ya na ọgwụnụ ka ọra m n'ọnụ, maka na anyị nọ n'ime ọnwa alụ kwụsị. Kedu ka alụ ga-esi kwụsị ma anyị na-eme alụ? Gịnị bụ alụ? Kedu ka alụ ga-esi kwụsị ma anyị na-eme alụ? Isi na ị na-eji celebrate arọ ọfụ ndị Igbo nke anyị ga-aba na mkpụrụ ụbọchị na-abụọ na-abịa. Ị na-eji inwe aṅụrị ka ife imela ana Igbo ị na-eji ṅụrị, ka ife imela ana Igbo ị na-eje ṅụrị, ka gịnị ka ị na-aṅụrị? Ọ ka mma na ị na-aṅụrị nke ndị bekee. After all, n'ebe a ka ị na-eje, onye ebe a ka onye mara ebe ọkụ ọnya ji egwu, jee ebe a nwebe aṅụrị nke ndị bekee, aka na nwe nke ndị Igbo. Arọ na-abịa abịa ka anyị ga-enwe aṅụrị nke ndị Igbo. Na arọ a ka anyị malụ mmadụ ọ n'isi kpakugolo ọnụ. Ya nọ na arọ na-abịa ka anyị ga-enwe aṅụrị. Mgbe a ka oge eme arọ ịnọ ozi ma na-abịa. Arọ ịnọ a ka m ga-ajụ ajụjụ ka m malụ kene mmadụ ọ na-ejigolo ozi a wee gbanwee agwafa. Maka na ndị Igbo si na-agbalị ụzọ wele mgba na oyi echi. Ya na aga m ebidokwa ebe m kwụsị. Igbo wee nọdụ nyefe ọgwụ ife ji ọkụ.
chi lọrọ ụwa Igbo bụ mmụọ bịara ụwa site n'ala ike ji okike ya ike aja na ya na edaja na ya kpọ Igbo mmadụ n'ije ha bụ zalụ kwụsị na Igbo bụ mmadụ n'ije ha bụ zalụ kwụsị ana bụ mbụ gbawara abụọ wecha ife kene n'ụwa Igbo wee nọdụ nyefe agwụ ife ji ọkụ dịka chi lọrọ ụwa Igbo bụ mmụọ bịara ụwa site n'ala nkike ji okike ya ike aja na ya na edaja na ya kpọ Igbo mmadụ n'ije ha bụ zalụ kwụsị na Igbo bụ mmadụ n'ije ha bụ zalụ kwụsị. Daalụkwanụ ụmụnne m, oge Chukwu ekwusi gị ụzọ anyị bụ ụzọ alụkwụsị anyị nwa ka ọ dịlụ ka ọ dịkwanụ n'oge ọzọ. Daalụkwanụ rinne ndị nke m, ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m, arụ unu bụ arụ m, ọbala dị na-arụ bụ nke unu, site n'ebi ebi lue n'ebi ebi. Udo dịkwala unu rinne ndị nke m, ka chi fọnụ.